ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma na-eti na na were ribe n'ụwa mgbede ka mma chimekwena ụwa mgbede ka mma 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 ụmụ ibe ekene m unu ndị ndozi ọdịnala nwanne unu nwoke nọ nso ekene unu anyị si ka udo dịkwara n'ụbọchị nke tata na anyị nwawo ndị nsọ ala Igbo na-ekene unu anyị si ka udo dịrị unu ebe ọ bụla n'ụbọchị nke tata ma nwoke ma nwaanyị ma ikwu na ibe ndị bụ ndị nsọ ala Igbo ndị kwere n'ihe otu kwuru ndị si na Igbo ga-adịkwa mma ọzọ ndị kwere na Igbo ndị na-abụghị ndị ọ bụrụ na enwe ka o si wee dị ha agbọrọ ọsọ chọwa ebe ihe ọma na-eme mba kama anyị ga-agbanarị nna nna anyị ha maka na uche ose anyị si wee anyị chere na enwere ihe dị njọ ma ọ bụ na nwere nke dị mma mba ihe eji ama dike bụ mberede mberede nyere ike andị mberede ka eji ama dike ọkwa ihe ndị Igbo kwuru ọ bụ mma kwuru ya mberede nyere dike ọ bụ mberede ka eji ama dike kama m ga-ahapụ ihe nna nna m ha mere kama m mara nke na-adịghị mma emezie eme maka ama m ihe dị mma mara ihe dị njọ ama m ihe dị mma mara ihe dị njọ o nweghị ka m ga-esi agbara ihe nna m mere ọsọ nke m fụrụ na ọ dịghị mma edozie m ya edozie ọ mmadụ ka anyị bụ mmadụ ka anyị bụ anyị agaghị adị ndụ mmadụ na-esi mmụọ mmụọ isiri na ịbụ mmadụ ime n'ihe iji bụrụ mmadụ gosi n'ihe iji bụrụ mmadụ nọ ọkwa ihe i kwuru isi na ịbụ mmadụ ịchọrọ ka a nabata gị na community of human race ọkwa eziokwu na ịchọrọ ka a nabata gị na nke mmadụ ị ga-eme n'ihe iji bụrụ mmadụ nọ wee kwere na ịbụ mmadụ mgbe ọbụla ị na-eso ihe mere eme ị gaa na China igoro nke arụrụ arụ ijee na India ngoro nke arụrụ arụ ị gaa na Japan goro nke arụrụ arụ ị gaa na Europe goro nke arụrụ arụ ị na-asị ka akpọọ gị mmadụ onye kwuru na ọ nwere ebe ọ na-eme otu ahụ enweghị ebe ọzọ ọ na-eme na anyị ga-ekene egodo eke kere ụwa na ọnya bụ isi kwọ nwa ọya bụ ụzụ afụrụ kwawa okpu isi afụrụ kwawa okpu na anyị kenesi anya anyị ekene ndị ọkpụ na ndị egede kene ndị mbụ kene ikwu na ibe anyị isi ala Igbo na onwe ya udo dịrị ya n'ọnyanwa bụ ihe mụrụ nwa ụmụ Igbo na-ene anya ka m gwa ụnụ ihe aga m agwa ụnụ okwu na anyị nwa bụ ndị nsọ ala ozi ọma ka anyị na-agbasa ozi ọma anyị na-agbasa bụ ozi ọma nna nna anyị ha jiri anyị ka anyị na-agbasa ozi ọma nke Chineke ozi ọma nke Chukwu ozi ọma nke ndị na-afụ ụzọ na ọ bụghị ndị kpụrụ isi ọ bụ ihe anyị na-agbasara ụmụnne anyị ahụkwụghị onye anyị manyere ụdọ onweghị onye anyị na-adọkpụ adọkpụ a sị na mgbanwe na-esi n'ime ka m gwa gị ihe ịmana nwere ike ndị mmadụ oge ụfọdụ ha na-eche na ha dị smart na ha dị clever nwanne ị gaghị asụkarị Eliza na oyibo enweghị ihe ị ga-eme ịmakata ihe na ịmakarịa Chukwu n'ihe ị gaghị eme nwunye ị nweghị ike ịmakarị ikwu Chukwu n'ihe is impossible because onye na-eju that create ịghọtago ọ nọ n'ime gị ịghọtara mana ndị nsogbu ị nwere bụ na
ịma na chukwu otu a chisi wee na-anụ chukwu na ọkwa the same chukwu aha ị na-akpọ ekwensu ọkwa ọkwa same chukwu aha kama na ihe a na-agwazi gị bụ na omume gị ihe a na-achọ ịgwa gị ihe ahụ bụ omume gị because o nwere ihe mgbe ihe ji akpọ ya ekwe ị na-anya ị ga-afụ na ekwe aha dịka gia bọs na-anya ọfụma ị ga-ahụ na ekwe dịka gia bọs ịghọtakwa dịka akpati ozu bịa nwee empty n'ime ọ dị empty ịkụọ ya ọ na-ada ụda mgbe ọbụla a kụrụ ekwe aha ọ na-akpọ ndị mmadụ oku that means all instruction ịghọtago all instruction ebe ahụ ka etinyere gị ya n'ime ka etinyere gị ya that's why ndị ụka ji wee were ihe wee mee opposite of Christ ịghọtago but ụnụ aghọta ihe a na-akọ na kịta anụ nwe otu a ịnụ na-asị mmadụ n'ime ihe iji bụrụ mmadụ o nwere ihe na-achọ ịgwa ndị be anyị something since all these days but ha chekwa ma ojos na because na nwa bekee nwere ụka ọ bụ na ha nwere religion anyị chọrọ ka anyị kwuo no ọ bụghị ya because na n'ọnụ Igbo ọ bụrụ na ị na-asụ Igbo ọfụma ịma ihe nwere ihe ndị Igbo na-akpọ ihe dị asọ mmiri enwe ihe ndị Igbo ya akpọ ya asọ mmiri enwe ihe ndị Igbo na-akpọ nsọ ọ bụrụ na ị mara ihe a na-akpọ nsọ ka m kụziere gị nsọ bụ mgbe ọbụla iwetere waya tinye waya eletrik kootu onye kootu with waya kootu the waya eletrik with current ịghọtago imepe that cable ahụ ị na-afụ anya inside the cable there is electric inside the wire igaga wechapụ that plastic cover the wire kedu ihe ime respect ịghọtago so nsọ ala a na-ekwu okwu ewu that electric wire nọ ikoturu ya ekotu ọ iji nsọ ala kootu onye mgbe ọ bụla iwepụrụ nsọ ala ahụ eletrik ahụ shọkụ gị ịghọtara mgbe ọ bụla iwepụrụ nsọ ala eletrik achọghị gị because man is two man is lower and higher man is mortal and spiritual man is this two so your body all your body will baptize ihe ha na-ekwu baptism because your body is water your body will baptize you because all that your body mụrụ that spirit guy na-ekwu okwu you got to go because e nwere word universal spirit bịakwa nwekwa your own that's why you nwee Chineke bịa nwee chikwe nke dị n'ahụ gị you got to go so anything ọbụla dị n'ụwa dịkwa n'ime gị individually independent nọ n'ime gị you got to because ọ bụ nyanwa with the connection between the universe okay and they nwee only phone number iji to connect Chukwu bụ nsọ ala oh because na akpọrọ ya nsọ ala because specifically all information all frequency radio all na-ejighị nọmba radio ị gaghị etune into a radio station we are honest I honest to our people the ihe mere bụ na simple thing is there is something wrong with them simple as that ihe na-amaghọ bụ ihe mmadụ na-amaghị karịrị ya ihe mmadụ na-amaghị karịrị ya the only problem in this life there is only two things either you are with or you are without enwezi ihe ọzọ ọ bụrụ na iso ma ọ bụ na isoghị ị gaghị asị na iso chekwa na isoghị ọ bụghị eziokwu ịghọtago so ndị Igbo nwere usoro ha si ejebe Chukwu because your body need to be evolutionalized ndụ gị nidiri ịgbagote because ị na-echeki ihe ị na-ayọ ihe ayọ na ị na-ayọ ya obere obere na-ayọsi ike ha abụghị ofu ihe ịgbanye fanụ gị na 1 ị ga-afụ na ị ga na-afụtụ blade ahụ anya gbanye ya na 3 ị gaghị afụtụ the blade anya ọ na-agbazi too much ọ dịka ọkwụ ofu ebe mana ọ na-aga aga ịghọtago so ihe a na-ekwu about kedu ihe ị ga-eme ime iwe gbagota na level anụ ọ bụ datin ka ebe akpọkọsịcha wee tinye na nsọ ala Igbo wee kpọọ ya nsọ ala maka na anyị ma iwu niile ji ụwa anyị ma ya ọ bụ iwu ahụ ka anyị dọkụmentrị ihe a nwere ike ime ya ọ chụpụ gị na line anyị eme ya avoid kazie ndị agha ga-eme gị ka ị nwee ike ihe iti ọkụ nwee ike ịgbagote maka na Chukwu bifi nweta nwa Chukwu ọ nọ n'ime gị bọtụ bifi nweta ọ dị ka ijere ime ahịa ịghọtago na-achọ enwere ihe ị chọrọ ije goro n'ime ahịa ị gaa n'ime ahịa ma ha line enwere ike ọsị na ọdịna line a na-ele na B-line and ị gaa n'ime ahịa ha ndị mmadụ juru eju na-ele the sentry and enwere nke ị chọrọ nwere specific one ị chọrọ n'ime ya ọwụ na ịchọba nwere ike gaghị afọ ya maka ndị mmadụ juru n'ime ahịa ịghọtago so ọ bụ onye ma ebe a na-ere datịrị gasị gị nwanne ọ dị na B-line isi otu aga ị ga-afụ ya mana nke nwa na onwe gị ga-achọ ọngụ chọrọ na ị ga-achọgodo ịzụ ahịa
ị ga-achọgodo ịzụ ihe ahụ before ifuzie onye na-ama ebe ọ na-ere ya. A ga-esi gị na once the students are ready the master will appear. Mgbe ọbụla ị chọziri ya dị ibe ka m gwa unu something. O kwefuru ihe anyị na-ekwu ebe a, ihe a media ịghọtago, this is media. Ihe a enweghị ike ịpụ forever, o nweghịzi ike ịpụ lesi ma achọtụrụ down everything about media na ụwa niile, ya bụ na ị gaghị afụzi ha. So ọwụ na echi next 100 million years if we are wrong our children will stone us. Ịghọtago ihe anyị na-ekwu ebe ọ bụrụ na ọ bụghị eziokwu, ndị a ga-amụ amụ ga-afụ ya jide anyị and a ga-ehold anyị responsible by deceiving our people. Ịghọtago mana ọ bụrụ eziokwu, ndị nwa na onwe gị bụ ihe ga-found yourself to blame because nwa gị ọwụ nke mụrụ ya, ọwụ ọbara gị ka ọ ga-eji apụta. Ndị agha soro nsọ ala Igbo pụọ ndụ, nwa gị ya apụta na-agbara ha odibo na-akọkwa they are slaving us, they have deceived us, they will have killed our ancestors. Ụmụ gị ya na-ekwuye, ụmụ ndị nsọ ala na-asị ya mechie ọnụ ka ihe na-akọgeri. Ịghọtago because unu chekwa na ọ bụ ihe na-eme ndị mmadụ n'ọta ka o bidoro. Nwanne mbọsị ụwa bidoro ka afụfụ bidoro, mbọsị ụwa bidoro ka afụfụ bidoro, maka na Chukwu na onwe ya ihe ọbụla nọ n'ụwa because unu na-atụ asị. Ị na-aga ụka isi ikwere na Chukwu, isi na Chukwu all powers, Chukwu all power mgbe ihe niile. Onye kwentị onye mụrụ ya, onye mụrụ devil ka unu na-ese devil, onye mụrụ ya according to you, onye mụrụ devil, onye mụrụ Satan. Who created him? Ebe ọ bụ na because Chukwu nwe ụwa niile, ọkwa Chukwu jụrụ na Chukwu God created the world, ọkwa ihe unu kwuru nonsi na Chukwu kere ụwa ka onye keziri ekwentị ebe ezi ka o si pụta according to you. Isi ọwụ devil na ọwụ na nwa mmadụ ọwụ, kedu ezi ebe o si pụta? O ji aka ka onwe ịghọtago. So ịta na ịdị confuse ọ na-ịghọta ihe na-akọ because ị ga-aghọtarịrị okwu a na-aghọta ya aghọta. Otu isi aghọta mkpụrụ ka isi aghọta okwu. Ọnwụ na ịghọtaghị okwu onweghị uru ọ ga-abara gị. Ihe mere ndị Afrịka ekwe ha bụ uru, ịghọtago, ha ababeghị uru bụ na ha achọghị ibu uru. Nwanne na-achọ ibu uru aba, ịchọ ibu uru ịba uru, ịchọghị ịba uru ịhapụ. Ịghọtago ịchọghị ibu uru ịhapụ, ọkwa ifuru uru a na-achọ ya achọ. Uru ahụhụ free, ihe ọbụla wụ free ahụkwaghị uru, ọghọm. Ihe ọbụla wụ free bụ ọghọm, ọ bụghị uru. Uru a na-achọ ịba ya aba, ị ga-achọ uru chọsie ya ike and before ịchọ uru mmụọ gị achọgodo uru. Ọ bụrụ na mmụọ gị achọghị uru enweghị ka ịchọ uru. Ka mmụọ gị achọghị uru nke nwa agaghị achọ uru. So ịma na sometimes ndị mmadụ ga na-eme ihe ha chọrọ ha. Nwanne hapụ ha. Abụgo m ndị mmadụ ihe agba ha ya dọọ ha aka na ntị. Nwanne rapụ ndị mmadụ, ọ bụghị otu a ka ụwa si arụ ọrụ. Because if ọ bụ na people enweghị ike ịgwa m who created Satan, then onye ahụ amaghị ihe ọ na-akọ. Ọnwụ na ị nweghị ike ịgwa m how come Satan came to exist, ka ihe kọsụrụ evil n'ụwa, then mụ na gị enweghị ihe anyị ga-ediscuss. Enweghị ihe anyị ga-akọ unless you gwa m the source of this evil in a claim. You are claiming the evil, kedu the source? Ọ bụrụ na ị maghị ọnụ datin ị na-eme emit evil force on planet universe, that thing will come back to hurt you because nwanne ọgwụ ihe mmadụ kpọsara ka ọ na-ere is attraction and repulsion. So ihe na-eme ga attract bụ ihe na-eme emit. All the same energy na-eme emit ọ ya ka ị na-eme attract. You got that? That's why iji wee nọdụ na some kind of gịnị bụ bondage? Bondage is bond. Gịnị bụ bond? Unu amaghị bụ bond. Mmadụ na bondage, ịma na bondage came from the word bond. Ịma bụ bond to bind something. So ị nọ na bondage, what binds you then? Ka e bindịrị gị into bondage? Kedu isi ihe bindịrị gị into ebe na bondage is bind? Kedu isi ihe bindịrị gị into the bondage? Ọkwa watch go movie Andy Okeke a na-akpọ Living in Bondage. Ọkwa ọ gwara gị na that movie na o nwere ebe o ji etinye aka datin wee bind ya onwe ya dị. Unu watch kwa the movie ọsị ya polo ịkọwara m ife ọfụma. That means o nwere otu o tekiri that put him in bondage. Ọkwa eziokwu? So ihe ahụ common sense, kama na common sense adịrọ common otu esi ekwu ya. Ịghọtara?
So life is about bonding. Everything is binding, is bond. Everything is binding. So ihe ọbụla ị na-eme unless because gwara m ụnụ mind onye ọbụla erubeghị n'ihe a na-akọ. Ọ bụghị onye ọbụla ga-aghọta ihe a na-akọ ebe. Onye maka mmadụ ga-eji eme ọnọsi anya ọsị ya abụghịzi onye Igbo ya ji wee bụrụ onye Igbo ọ bụghị onye Igbo ọ bụrụ onye ebe nwa ọ bụrụ onye ebe nwa nwanne because common sense is not common. Ndị Igbo nwere aka nri na aka ekpe. Ihe ọbụla ndị Igbo na-eme bụ aka nri na aka ekpe. So there is no how you can have only Igbo. It's impossible. Ịghọtago? So ndị mmadụ aghọtara ihe a na-akọ. The simple thing bụ na they don't understand. And the worst thing bụkwa they don't want to know. And ọ bụkwa ha na ha just chozuo because their mind is evil. That is, they gave birth to the evil and they are looking for evil somewhere. Ịghọtago? Ha na-achọ evil not knowing that they gave birth to evil. Ọ mmadụ na-amụ na-amụ evil amụ. Because ị na-anya ka m nye gị example. Ọkụ ifuru agwọ na-agwụ anya agwọcha ịtụ mmadụ ọ ga-ebu ụzọ rezie isie. Amụghị kwefere amụghị amosu ihe a bụ amosu n'anya okenye ọ agwọ dị ihe ahụ ị na-afụ amụghị ahụ agwọ okenye ọchaji ya. Ịghọtago? Mma agwa gị reason why ndị ụka ji wee sị gị na man is born insane. Mana ịghọtaghị the code na ọ code ka o nyere gị kaba anaghị amala ike ikwu ndị ụka da na akọtu mana ọ gwara gị code dị mgbe aha amụ gị keniri ọ agwọ dị ihe nke ndị ekeni. So ọ tụọ gị ọ dụnye gị poison ahụ ọ tụrụ nwaanyị aha n'ime nju afọ ka ọ mere ya. Ọ poison bụ ihe ahụ ị na-afụ spam ahụ ị na-atụ poison. Ịghọtago? So ọ baa die iwọchi ya na that womb aha that's why o ji eme every month nwaanyị egbuo ọkụkọ cleanse ya ha body asị na ọ nọ na nsọ. Ịghọtago? So ọwụ na ị nọghọ na nsọ that is the only reason why nwa ha ji wee bata ebe aha that lady clean ya dị nwa because na that lady dị clean. Ọwụ na that lady ahụ afụghị menstruation ya ọ gaghị atụrụ ime. Ọwụ na the lady afụghị menstruation ya ọ gaghị atụrụ ime. That's why ọwụ na your mind imeghe nsọ ala your mind can never give birth to a Holy Spirit. That means ị ga-eme meet evil spirit that will hurt you because ọwụ ngụ nwata ya hot onwe onye ọzọ mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ ị gaghị eme bute evil ọbịa hot ọmụnwa asị ka ọ you cannot plant evil that will hurt other person. No, the evil you plant you can only hurt you. The evil that men do lives after them or before them or within them. That is it. Yeah, pure absolute truth. Because so mi na-eje ụka mi na-eti isi ala ma mi na-eje ndị shabat as long as na these things abụghị their teachings because ọ teaching ndị ndozi ọdịnala enwere ihe ị ga-amụta dị. As long as na ihe anyị na-ekwu ebe abụrụ ihe ha na-ekwu ebe a enwere ihe ị ga-amụta dị because anyị nwa our own job n'Igbo land bụ ka eme onye ọbụla eze. Their own ka eme one person eze. They want one idol man to worship. No, we want everybody to be God of their own. So if what the difference is, difference is clear. Anyị chọrọ ka every Igbo man be intelligent. Ha nwa chọrọ ka everybody be full ka nwee one intelligent person so that everybody will come and do Assalamu alaikum for them. Ọ bụghị our ideology. That's why e nwere image na our land to worship. Or because of na ya mara na Chukwu dị. But we don't have image of God because God, everything is God. So ihe ọbụla bụ Chukwu. So ọ depends na vibration ị na-eme meet onwezie nke ga-represent. Ọwụ na ịchọ join the force of creation nke na-create good, you can join. Ịchọkwa na join the force of creation nke na-create evil, is up to you. Mana mụ na ga agaghị echi ya one place because mụ na ga anaghị ekwekwe n'ofu ihe. Anyị anaghị eme ofu mgbe. Ndị Igbo mgbe ndị ochie, that's why ndị Igbo ji wee nwee institution. Ọwụ because of na ndị Igbo gbara ajọ ma ọ bụ na ha gba wicked. No. Ndị Igbo mana nna nwanne n'anya. Ndị Igbo enwenubeghị prison before were egbe nye mmadụ n'aka. Nwa bekee as you love them so much, ha were egbe. Nigerian police na-eji egbe. Isi na ndị nna nna anyị ha mere ndị mmadụ osume nke a. O nwere onye ifuru ji egbe na our society eche nche. Gwa m o nwere onye ifuru ji egbe na Igbo society eche nche. But anyị nwere the best
society ever existed on earth. Ga jụọ ndị Portuguese mgbe ha bịara 1913. Gaa jụọ ha 1913 ka Portuguese bịara Holland. Ha o nwere onye afụrụ ji egbe ebe ahụ? Mana today every country ji egbe. That means ha enweghị ike imenwu ihe anyị mere 19 mkpirigide. Ha enwenwu access to control their people without force. We did, but today ya asa ga-eme abolish na ọ bụghị ezigbo. But ihe anyị mere ka society anyị gara iji egbe chee nche, echere nche in our society without gun, and we won. Anyị won. That means there are millions ways to skin a cat. Not only that way ndị a na-agwa ụnụ. Also that way ndị a na-agwa ụnụ ka esi eje n'igwe. There are so many ways to go to heaven. Anyị nwere places anyị bịa onye ọbụla, because ndị Igbo, onye ochi na mgbe ndị ochie, onye na-eme ihe ọjọọ, anyị believe no lower vibration na-enye nsogbu. Ịma ihe anyị na-eme, anyị ga-eje kpọrọ ha je na seminary school na n'ime ọhịa na desert na camp, tinye ha, then nye ha education about life. After we purify them, we bring back to society. Anyị akpọchigata society. So anyị anaghị akpọ mmadụ onye ọjọọ, anyị mana iwe victim, because ọnwụ na nwa ga-abụghị ezigbo mmadụ, father is responsible. So ọnwụ na enwere ndị Igbo dị njọ, ndị Igbo bụ the responsible for it, because that means anyị emeghị enough in that child. Anyị sacrifice enough. So onweghị ihe ga-eme anyị ga-eji akpọ nwa anyị onye ọjọọ due to our lack of inability ka anyị ga-eji akpọ nwa anyị onye ọjọọ. Mba, that's why we created a place for them to educate them. Oya ka ndị nkịtị pụtaziri taa, ndị nkịtị gbabara soro nwa bekee to western ideology. Ha nweghị idea. Ndị a have absolutely no idea of this western ideology. Ha enweghị. Ha mara ihe a na-akọ n'ụlọ ụka, ha mara ihe a na-akpọ na kọtụ, ha mara ihe a na-akpọ security men, ha mara ihe a na-akpọ police. They know nothing. None of these people ga-abịa sị m nna nna anyị ji gbuo ejima, nna nna anyị ji gbuo ozu, nna nna anyị ji mee nka, nna nna anyị ji kpọpụ nka. Ndị a na-ekwu ihe a now, one side story. Teresa from Scotland si na egburu ejima. Ndị ụka si na emere mmadụ osu. Ihe niile ha na-akọ they hear from west. So kedukwenụ mbosi how ka eke ga-esi abịa na be mmadụ idezie story about the person? Kedu ka ị ga-esi abịa be mmadụ ide story about the person? This land adịghị ebe a for thousands of years. Ị bịa nnọọ one day ozugbo mara ihe niile ọ na ndọfụ ọnwa, bịa nnọọ ozugbo mara ihe niile megoro ebe a, mara ka anyị si eme, mara ihe anyị na-eme, mara ebe anyị niile. Ebidoro worship be ihe apịrị apị, o tebeghị aka. And the impossible to worship ihe apịrị apị ka these people si na their land bịa. That means energy recognizes themselves through vibration, not through appearance. You got that? So that means mgbe ahụ ị wepụrụ aka na nsọ ala, then you create counter reaction na universe ka nọ. This you and the verse. Then ndị ahụ represent inside you physically, they appear because you attract them by your evil doings. Ndị nwa bekee anụ nwee na-ekwu, ndị nwa bekee na-abịa azụ ahịa n'Africa since ụwa. They never kill you, they never take your land. Nwa bekee na-abịa n'Africa azụ mmanụ since. Enwere ihe ha mere gị. But until you begin, ifụrụ ego foreign money, you begin to betray yourself and your land. Kedu ihe mere? Then you generate a counter force. The same person na-azụ gị ahịa turn evil to you because you attract evil. The same person na-azụ gị ahịa ịgbanwee nyanwa na onwe gbanwekwa. Kedu ihe mere at the end of the day? Ọ gwa gị na nwanne ọ dị ka isi of Nebukadneza agwara ụnụ, nwanne enwere ihe ị ga-eji eme ngala n'ụwa. Iwere ihe ọ bụla iji mee ngala, a ga-anapụ gị ya. Ihe ọsọkwa anya bụrụ ihe ọsọkwa anya iji ha mee ngala, nwanne anapụ gị ya. Simple. Ka ị mere ngala, kedu ihe mere? Angel si n'eluigwe daa naanị. Enwere onye si n'eluigwe daa naanị. Ihe a na-agwa gị bụ how the mighty have fallen. Ihe bụ allegories ka a na-ekwu maka ya. That's why o ji eme a na-eti egwu ndị ọ na-emetụta n'egwu ka nkụ. Egwu a na-eti enwere nke ị ga-eme enu ichema ngụ ka a na-agwa dị sef, ichema ngụ maka onye ahụ maka ya tie dị egwu. Mba,
because of na ihe awụ allegories of life. Ihe awụ ka ụwa si aga. Ihe na-emetụta onye ọbụla, ọ na-emetụta 90% of the world na pass the same process of something, the same condition. 90% of ndị ụwa na-aga the same condition, ma o ji ego ma o jighị ego. Nwanne, onwere onye na-achọ happiness, onwere onye na-amaghị ihe sad n'ụwa ya. Who don't know? Ego cannot stop sadness. Ego cannot make you happy. All those things, they are real. So if ọwụ na ha kwuo na nsọ ala ma ha kwuo na Bible kwuo na Quran, ọwụ because of na enwere ihe ndị ahụ natural science. It's natural science. If you master natural science, then you master life. It's as simple as that. Simple, nwere ihe ọzọ. So ihe mere ndị be anyị ka ha si wee dị otu ha si wee dị bụ maka na ha amaghị nsọ ala Igbo. Simple as that. Ọ bụ na ha mara nsọ ala Igbo, which anyị nwa bụ ndị ndozi ọdịnala na-ewetara ụnụ nsọ ala Igbo. Anyị chọrọ n'ala Igbo niile, every village ofu ụlọ nsọ ala, every village ofu ụlọ nsọ ala. Ụlọ nsọ ala ha ga-ebu educational system n'ime ya, nursery, at least good nursery. Ọ ga-ebu a congregation center n'ime ya. Ọ ga-ebu an artifact about a history about that village, the original one, nke ndị ndozi ọdịnala report ọkwa nke ndị ọrụ anụ. Ọ ga-ebu the history of the village, that is so that any of our child toziri ni ọ chọọ ịma about village ye, ọ gaa ebe ahụ mara ya. Ọ bụghị nke oje na Google ọ kọpịpụta nonsense bịa gwa ndị mmadụ na Google. Mba, mmadụ nwere ike nọ na ya adị dee something post na Google ọkwa ịba. So kedụkwe nke isi marazi na ihe onye adị na Google bụ eziokwu? Ị nweghị ike ịmanwụ ma ọ bụ eziokwu ma ọ bụ eziokwu. Ọwụ na your mind, uche gị dị high enough, ifu asị ị ga-ama, ị gaa na Google gụọ asị, ị ga-ama na ihe ha bụ asị, because ọ gaghị make sense to you. Mana ọ bụrụ na ị bụ onye nkịtị, ọ ga-eme gị sense. Ị bụrụ onye nkịtị, ọ ga-eme gị sense. Mana ọ bụrụ na ị ma ihe, enwere ihe ị ga-eme gụọ ntị isi mba ihe enweghị isi, mba ihe abụghị eziokwu. That is why mmadụ ga-anọkọta ọsị na nna ya gburu ejima. Ịjụzi ya ka ekwe the reason. Just achọrọ iprove na nna gị bụ primitive. So kedu mmadụ igbu ejima, kedu the reason? O nwere meaning? Ka ihe ọ na-egburu ya for? Kedu it makes no sense. Mana people will believe it. Ndị ụka ga-ebelieve ya. Jụọ ọ bụ ha, but ka ekwe the meaning. O gburu ya ka o rie ya. Kedu ihe o ji gbuo ya for? So mmadụ juru na village ahụ enwe onye ha gburu, ha gbuo mmụọ ejima gbuo ya. So o nwere isi, it makes no sense. Mana ndị mmadụ ga-ebelieve ya. Mana onye ma ihe mana these things will make no sense. Nke ahụ eburuga. Nke ọzọ asị osu asị ha isi ya. Kedu ihe ndị a mere? Ọ sị na ha mere ihe ọjọọ. Okay, ha mere ihe ọjọọ, amapụ ha n'iwu. Gwa ihe what is the bad about that? O nwere ike ịsa nwogide ajụjụ. Ọ sị a ga-eje mee abolish. Ị na-asị ya n'Igbo land today enwere institution dị ebe ahụ n'Igbo land today. Igbo land onwe their own independent autonomous na run by Osu system. No. Then nke ezigbo nke ga-eme abolish. Ọ wee ije na agụ ata ma abolish Osu. What about na ụmụ eze ala nkọ? Because o nwere any institution na ala Igbo na-asị na ihe ndị Igbo chọrọ ime all together. No. Ị gaa na your village na Nnewi si enwezighị Osu, good and fine. What of n'ụgbọ ọka? What of n'ụgbọ ọka? Ka ọ bụ ikwuo na village unu ikwuchitere ndị ụgbọ ọka ọnụ ha, ka ị ga-eme ndị ụgbọ ọka by force? Kedu maka ndị agha Osu dị n'afa ha? Kedu ihe ị ga-eme? Ị ga-asị ha wepụkwa afa ha, ka ị gwa ha na nke ahụ abụghị ya. Ị ga-agba ha nke abụghị ezigbo Osu, nke a bụ ezigbo Osu, nke a bụ fake Osu, nke a bụ original Osu. Ifu na ndị enweghị common sense. Ịghọtago? Ha enweghị common sense. Isi mmadụ zuru oshi achụpụ ya na village. Okay, ebe ọ bụ na isi ịma the law, ịma iwu ahụ, ka ihe meziri ị gaghị aga mmebizie. Ọ bụ na disi iwu enyere ndị anụ agwụ, ọ bụ na enyere ha 7 years, 5 years or 10 years or 20 years, who knows according to you, na enyere ha ihe dị ona na nga ha ezugo, na enyere ha exile. Okay, exile ha ezugo.
why don't you go and clean the exile? So onye bụ asị na mmadụ bụ s ime s abolish, ndị agha bụ s ha ọnago, ndị agha bụ s ha ọnago. So ihe ị ga-eme bụ go and kill those people with s. Kill those people, kill god ndị bụ s. A na-ekwu maka s ebe o si bịa, ha na-asị enwere ọrara ihe nwa, ọ ji raa ihe nwa ndị ọcha ji wee mee ya na laboratory. Then kill god ndị bụ s before anyị ekwube ezikwe na enwere ebe o si bịa, because n'Igbo land enweghị any institution. So o make no sense, o make sense because enweghị one law na ana Igbo na anyị ga-asị na this is ọnụ na-ekwuru ndị Igbo na ọ bụ nke akwụ ha n'ọdọzi okwuchi agwụ. Imesịa the thing, go to villages ebe ndị a na-akpọ ndị mmadụ osu, they will still continue. You got to go. So the problem abụghị that thing na-achị ime, the problem bụ na these people amara ihe bụ osu, that is why they fear it. Ọ bụ ihe ndị ụka gwara ha nnekwe. So ọ bụ ihe aha dị ha n'isi. So if you want to cure them, you cure them that virus in their brain, not ihe anyị na-akọ na Facebook. If you want to cure them their brain, not this. Even onye na-ekwu okwu aha the brain nke ya adịghị oke, maka ọ bụ na brain ya dị oke ọ ga-aghọta ihe a na-akọ. Ọ na ọghọta ihe a na-akọ, that means brain nke ya adịghị oke, ụka na-enyekwa ya nsogbu. Ịma na ụka agwa m na ụka bụ virus. Ịghọtago, this is a virus inside you. Ka ka mmadụ ga-esi n'ọnọkọta na-atụ Chukwu egwu? How can somebody fear God? I don't understand. Kedu ka mmadụ ga-esi na-atụ Chukwu egwu? Kedu ka mmadụ ga-esi atụ ekwensu egwu? Why? All these things has no force you don't see. How can you fear something you don't see? Oge ọbụla ọ chọrọ, it can attack you. Then kemgbe ị na-atụ ihe na-amaghị egwu, how you don't see. Sọsọ mgbe ikpuchi anya nnọọ ka ekwensu ji abịa. Devil only come when they close their eye. So devil is afraid of you. Ekwensu na-atụ gị ụjọ according to what you say. Ọfụgo ọgbafu ojezo ịgbanyụzi ọkụ ọbịa, ịlahụ ụlọ ọbịa tọdọ gị na akpịrị tọgbuo gị. Ka ihe ọ na-atọgburu gị fọ? Ọ tọgbuo ogo ji ga-eme gịnị? Isi n'unu enu wụpụ. Ka ihe gbasara ekwensu na isi n'unu enu wụpụ n'ime abalị, ị na-alahụ ụra si n'unu enu nwatuo. Kedu ihe gbasara ekwensu ebe a? Ka ihe gbasara ekwensu na isi n'unu enu nwapụ ebe ị na-alahụ ụra, ị na-efe efe n'abalị, ka ihe gbasara ekwensu na efe efe n'abalị? Iriri nri na nrọ. Ka ihe gbasara ekwensu na iriri nri na nrọ? Ị na-eme ka love na nrọ, ị na-eme sex na nrọ. O nwere ihe gbasara ekwensu na ị na-eme sex na nrọ? I want to know. Ka ihe ndị mmadụ na-ekwugheri ewere nkwugheri na omere okwu. I have sex in the dream. Kedu ihe gbasara evil now? This evil spirit. Kedu ihe gbasara evil na this having sex? Ịnyụrụ na-atọ gị ka chuga. Ịnụcha atete, nyụrisi akwa gị si na devil. Kedu ihe gbasara ekwentị na ya? Achọrọ m ịma, because ndị mmadụ na-ekwugheri egwu aja na ama ihe a na-eme. Kedu ihe gbasara ekwentị na ya? Isi na ewu nwa nke Chukwu, ị na-atụ Chukwu egwu. Why are you afraid of God? I want to know. You got that? So this is how life our people behave as normal. Ọwụ ndụ ndị be anyị na-ebi as normal. Ị na-atụ Chukwu egwu, ị na-atụ Jizọs egwu, ị na-atụ ekwensu egwu. Nna nwanne, ọkwa na the house of God ahụ nke chọrọ ije ma nwụọ, ọkwa dị eluigwe ka ị chọrọ ije ma nwụọ, ọkwa ihe kwuru. According to you, na you want to go to heaven, ọ bụrụ na ị nwụọ, ọ bụ onye ahụ ị na-atụ ụjọ ka ijebe. A sị gị nwụọ ije ọkụ mmụọ. So ịdị ndụ n'ụwa nwanne n'anya, enwere ihe mmadụ gburu wonde amụ atụba m. Kpuchigodo aka n'ime gị na ọnụ gị ka ife ga-eme. Kpuchie aka, don't breathe, ka ife na life will resist. Kpuchie aka n'ime gị odoge ya na ọ bụghị ngị nwere life, ọ bụghị ngị nwere ndụ. Kpuchie aka iwe na-ewe gị na-esi chọrọ enwe chọrọ ibi ndụ. Kpuchie aka n'ime gị na ọnụ gị ka ife ga-eme. Ifu resistance ozugbo ọ pịa gị ihe ya, ọkụpụ aka gị dị. Ọkụpụ aka, ifugo onye chọrọ ịnwụ anwụ, ifugo onye chọrọ ịnwụ anwụ, ifugo the resistance. Have you ever seen the resistance? Ifube fu onye mmadụ chọrọ ịnwụ anwụ jọs gị bịa na gwa gị, ifu resistance the life na-resist. Odoge anya na ngwa na onwe gị onye nkịtị to life. Odoge anya kpuchie aka n'ọnụ gị na ime gị, just try ya.
segodi ka ị gara iku ume for 10 minutes ifu ihe ga-eme ebe a ijegokwe n'ime mmiri na-egwu mmiri si gị ikpo omimi gaa na anị mmiri otu a ka ime uvuo okweghị gị ịmapụta n'elu ozugbo ozugbo because life itself it's life ọ maka gị nwa ọ bụrụ maka gị nwa so ọ bụrụ na ị chọrọ ijebe Chukwu sọsọ nsọ ala no need of fearing God. The only way you can fear God through your character omume gị. Only way ị ga-achị ekwensu egwu omume gị. Simple. Nwanne ị gaghị eme ihe ọjọọ si na atụ ekwensu egwu ya childish. Because ekwensu is force, God will force. As long as ị naghị aga n'ụzọ nke Chukwu, nonsense. As long as ị naghị aga n'ụzọ nke ekwensu, nonsense. As long as ị naghị eme ihe Chukwu chọrọ, nonsense. As long as ị na-eme ihe ekwensu chọrọ, nonsense. Simple. Because nwanne gosi m the highest arụsị nọ na village na go there. Nga dị a ọnwụrụ onye na-ebu ya sị m ya nwanne bịa kedu information ị na-use eme this thing, put it here, we write it down and use them to experiment practically. Ka ebe experiment know how these things work. Simple. Isi nna gị ma anya arụsị ọmụ eme nka bịa here, write here down, let us experiment this thing in laboratory. Gwa gị na ihe anaghị egbu mmadụ. Natural electric ọ na-egbu mmadụ ije metụ ya aka ọ chọkwuo gị imetụ ya aka ha iwere iyi glove n'aka imetụ ya eletrik aka ịgbapụ glove chọpụ gị ezigbote ọdọ gị. So wepụ na uche ụjọ unu na-atụ ebe a bụ program by church or a program in your system. It's a program. Onweghị onye na-egbu gị na ọ bụrụ na isi na Jizọs adịghịghị nwanne, enweghị onye na-egbu gị. Sọsọ ihe na-enye gị nsogbu bụ ịnapụ nwatakịrị ihe o ji n'aka inye ya ihe ọzọ bụba agba. If your mind is removed Jesus from your mind, enweghịzi another one to replace it. That is where you begin to fear. Ọ bụ ihe na-akọsị your fear, nothing more, nothing else. So ọ bụghị eziokwu, ọ fear ahụ ọ fake, egwu fake ka ọ bụghị eziokwu. Mana ọ bụrụ iwuru onye nsọ ala n'eziokwu eziokwu, na-eso ụzọ nsọ ala n'eziokwu eziokwu, enweghị ihe ị ga-atụ egwu ya. Maka na onye na-enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Onye na-enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Ịghọtago? Onye na-enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Ihe ahụ ị na-atụ egwu na bụ ụnụ, ihe ọ bụla ụnụ na-atụ egwu, kpọọnụ ndị ndozi ọdịnala. We will go there and bring them out. Gwa gị na enweghị ihe dị na ọ bụ your mind, because ya natural force. Your mind ruo ebe ahụ dị nsọ apịatuo ya. So your mind is the problem, not the nsọ. Ihe na-akpa arụsị bụ nsọ. Ọ bụ ihe dị asọ. That is why o ji kutuo gị, because it dịrị asọ. For you, all evil, because all evil for you, because it dịrị good. You are evil. Ị na-atụ ya egwu because you are evil. Ndị Igbo si arụsị anaghị egbu onye aka ya dị ọcha. Ihe a bụ asụsụ Igbo. Then what is the why ji si ka etufuo ya? Ka ihe ji si ka etufuo ya? Ka m wetugodi dị okwu for your own understanding. The same thing ha na-ekwu n'osu, mmadụ zuru ochi atụpịa na village, isi ka atụ abolish ya. Asị arụsị na-eme mmadụ zuo ochi ojide, asị ka abolish ya. Kedu ihe mere anything ọbụla dị against evil asị ka abolish ya? Why eji eme ihe ọbụla dị against evil n'ala Igbo ndị asị ka abolish ya? Why? Asị na-ewetego new law, Christianity ewetego ya Jesus. Izuo ochi asị gị mee ịjọ mgbaghara hapụ gị. Ngị yọọ mgbaghara, imesie ihe ọjọọ ịyọọ mgbaghara, imesie ihe ọjọọ ịyọọ mgbaghara, imesie ihe ọjọọ ịyọọ mgbaghara. Enwe any repercussion for ihe ọjọọ emere, isi bolish ya. Nwanne ihe abụghị ndụ. Ịghọtago? Ihe bụ arụrụ ala, arụrụ ala. Ihe bụ ezigbo arụrụ ala, bụ ezigbo omume. Ọ bụghị ezigbo omume. Unu gasị ya n'obodo, obodo na-aga uru. Unu afụ ka ndị mmadụ dịcha serious, dịcha not serious. In this 24th century ka mmadụ na-ebugharị flag sị na chọ freedom fighting. In this 24th century, only in Africa. Na South Africa. Sọnsọ ndị isi ojii na-eme that nonsense. Sọnsọ na Africa ndị isi ojii everywhere a na-ebugharị flag na this 24th century. This 24th century ka ị na-ebu flag. Gịnị ka ị na-achọ? Gịnị ka ị na-achọ?
gwa nwatakịrị primary school nwata primary school ruo ebe ndị gara mtiwara seleti nọ university ka m were university maatụ ama m na ebe a na-asa mmadụ isi. Nwata primary school a na-complain na university. Ọ ka na primary ojebeghị secondary school ojebeghị secondary school. Onye university na-agwa ya si ya na look energy nekwe this ihe ị na-ekwu ihe ahụ force na-eke o si arụ na-eke o si arụ nwa primary school asị mba. Ọ ka na ntakara na nursery school ka ọ nọ ntakara. Onye je university onye nọ university asị ya nwanne ihe anyị ọ bụghị otu a ka ihe a si arụ. Anọ m na university, this is what we do every day. Na-eke esi eme ya o gosighị esi gị moto anụ nwa n'ebe a na ihe mere o ji arụ ọrụ. Onye ntakara asị mba na onye rụrụ moto amara ihe ọ na-akọ n'ọnyanwa na onwe ka nọ ntakara. Ọgụbeghị primary 1 ọgụbeghị 2 ọgụbeghị secondary school mana ọ nọ na ndofu ọnwa ọnọdụ ga ebe ahụ mara ihe otu zụrụ ọnọdụ ga ebe ahụ mara ihe otu na-azụ and ịchụsi a condition ya ebe ahụ absolute that is in bondage. Ịgwazi esi ya na ihe ị na-emetie gị na this bondage he will resist it. Ọ sị gị mba na ọ were eziokwu but to this thing just ihe need ime bụ take camera record your life. Just record all your life. After 2 weeks come and watch your life with that movie. Imam Obungu created that in the because you don't watch your life. You don't watch your life. Just to make your life negative. Produce one negative for your life. Negative. Okay? Now watch life you live every day by day. After 1 month, tinye this movie of your life and watch. Watch ya you watch ya if no nguma no reflection of your life cause and effect. All reflection of ihe na-eme oya ka ị na-pass through. Simple. This imesia this week, next week repercussion of what he mere this week. If we are next week repercussion. It that you see hitman. No and then is na cause no na hamman. Hitman na you afụfụ a na-egbu gị hitman n'isi gị. Hitman n'isi gị afụfụ a mmụrụ na-ebe akwa mpụrụ na-ebe akwa ke ka ga-esi wee mụọ nwa ya naanị ajụọ ya ọsọ hitman. You want to defend who? Onye chiri gị defend ya onye diri gị ọrụ defend ya then go in defend when who? Onye diri gị ọrụ who send you work? Nobody. Then why are you complaining? Nobody send you. Then can you not complain when for? No, that is not ihe abụrụ way. You got ihe abụrụ way. In ọwụrụ na ịchịrị ịpụ ndụ ịchọrọ ịpụ ndụ nwanne ọwụ na destiny is your own. Iji dere ogu na ọfọ na destiny bụ nke gị ije were ya. Nobody will do anything. Enweghị ga-eme anything. Because he is capable of taking it. If he is capable, don't near there. Ọwụ na ịdị capable of taking it. Ijekwana ebe ahụ iruo di ya agwọ ha ezigbo ịba. Mgbe ọ bụ na ị dị ready si na ihe a bụ nke gị, you can prove it not nke gị. Nature will give you every guideline, every protection to take it because you agent of nature. But if against nature, nature did not take ndị ara. Ndị ara of food for nature. Nature eat them as food. Ọ bụ onye iberibe ka eji ere ọgwụ. Onye iberibe ka eji ere ọgwụ. So ihe na-eme is the ọ bụ ndị nwa na-eme ya onwe gị, nobody else. Nobody else. Mgbe wetere religion na Africa, ọ bụ the same religion a na-eme na West ka wetara Africa. Ọ bụ the same religion a na-eme na Arab ka wetara Africa. Ọ bụ the same Buddha a na-eme na China ka wetara Africa. So common sense adịghị na that religion ha na-eme ebe a na Africa. The same thing a na-eme na Europe nwere common sense. All the same religion a na-eme na Africa na Europe. Mana nke Europe nwere common sense, nke Africa enweghị common sense. So all the reaction of this thing ka ndị be na-behave to that ndụ. Ha chekwa na God na-defend the mmadụ. No, it's opposite. God will transform through you. The society na transform through human being, not through a mystical force. No. Everything is transformed by human being, not by mysterious power or mystical power. No. All nature transform your society. All human being ga transform ya. So God will work through human being. As na mmadụ uche ibe ya. Ịnụbeghị before.
So ọwụ na enwere anything your intelligent adịbeghị developed enough to even build ordinary transformer of electricity, then onye ga-enyezikwana gị ihe ahụ ị na-achọ? Who will give it to you? Bụ na your own power, you develop enough power, then ka ihe na-ekwuzikwana God is good, good is mighty, mighty is force. You are not good, you are not God, you are not mighty. So nwanne, victim, that is pure truth, absolute truth. Good is God, God is mighty, mighty is force. That is the step. Ọnwụ na isi ụzọ a, nwanne, the other side will victim, the other side will bad, evil, devil, suffering. Ihe ga-afụ absolute truth, nothing more, nothing else. You can never get any good thing out of bad thing. You gaghị enweta any good out of bad. So you have started bad and you end badly. You started bad and you end badly. Simple as ABCD. So if you want to be mighty, you go through goodness, then you transform to God, then from God you go to mighty. You can build anything, because once God is here, the development of anything is here. So anything ọbụla tampara, that is your sovereignty. Igwọ ya ịba with anything, because ndị America nwechara ihe na-agba agba, ha bụ mmadụ. Israel nwere ihe na-agba agba, ha bụ mmadụ. Europe nwere ihe na-agba agba, ha bụ mmadụ. So ọwụ na eru this thing, ihe o gosiri bụ na you are going a wrong way, because ọwụ ngwa ọwụ mmadụ ga-arụ ya. Onweghị nke mere appear by mystically. Nothing appears here mystically, no. Every system human being build, only develop behe mind, super power, boys, gears, nwere ike build this standard institution. Nwanne, you are not doing enough work. Anaghị esi n'enu arị, anaghị esi na arị enu. Onye ọbụla gwara gị opposite, onye ahụ amaghị ọ na-akọ. Onye ọbụla gwara gị na Almighty we just mysteriously does transform anything, ya na-atụ asị. Because this is iru two-story building. God does not build house. House God build is human being. So God is okay to go and live in a righteous body. Ọnwụ na ị chọrọ inwe etere rụọ ụlọ enu, tinye ọkụ, mmiri na-agba, rụọ ụzọ, ọnwụ nke nwa ga-eme. So you have to transform yourself to God, then begin to do them. Mana ọkwa na iwe victim, chekwe na Almighty up with just make my nne ịta na ịṅụrụ kai or na you are dreaming bad dream, ọkwa ezigbo dream, bad dream ọ na ịṅụrụ kai, because God does not know. That is not God. Add one O in God, add ya one O na God, onye gị good. Remove one O, onye gị God. Add ya D na devil na evil, onye gị devil. Add ya D na evil, onye gị devil. So go to your character, your soul, and ask yourself, am I good or evil? Jụọ onwe gị, ask yourself the question, not me. Am I good enough so that ihe a na-ekwu ọ dị possible? Ịma na ọ dịghị possible, then i werezie fake life. All of a sudden I believe in God, God will do it for me. No nwanne, onye na-eje ala nsọ ọ dịghị nsọ, onweghị ala nsọ na-eje, ya illusion. Saa ihu, kuru mmiri saa ihu. Onye si ya na-eje ala nsọ na-adịghị nsọ, nwanne, enweghị ala nsọ ị na-eje, enweghị ala nsọ ị na-eje, because ị dịghị nsọ. Then ọ ka esi eje ala nsọ? Ọ bụghị eziokwu. Ị chọrọ ije ala nsọ, nwanne, ị ga-adịrị nsọ, ije ebe ahụ emeghere gị ụzọ. Onye na-eje ala nsọ ịdịghị nsọ, iru ebe onwe ya na-anabata gị. There is no how mmadụ ga na-abụ onye ochi na ama na-asịsa asị bụrụ evil person sị na ya na build God empire. Is a lie. You cannot build the empire of God by lie and deceit. No, ọ bụrụ eziokwu, is not truth and it can never be truth. God is good. So if you want to build the kingdom of God, here is Nso Ala. Ọ bụrụ na ị chọrọ build the kingdom of God, Nso Ala, that is the kingdom, because ị ga-adịgodo asọ ka na iwedere asọ. Ọ idere asọ na ị ga-adịrị asọ. Onye adịghị asọ, biko esi anyị ga-esi adị asọ.
how onye adịghị asọ kedu ka na gị ga-esi adị asọ? Ọ bụ idere asọ na adịrị asọ, ọ bụ ngwa ya eme a na-asọ, ọ bụ ngwa ga-eme ya asọ. Ihe ọ bụla e nyere ya, if you want ana gị ga-atọ ọnụ ịdịrị evil, ana gị will turn evil because ana gị will begin to fight you and kill everybody. Ọtọ nọ evil because ana chọrọ defend onwe, and is fighting to defend itself. Ọ chọghị ihe ọjọọ dị ya, and they don't want evil, so and is resisting you. That is why you have chaos everywhere, because the land is resisting. Because otis weathering doka and Venus is love, and it means love. Nso Ala, why eji wee kpọọ ya ala? Even not crescent moon is sent because ala anụnwa dị nsọ. That is what it means. It's a planet Venus. That is why ime ha na evil or reject or repel ozugbo or repel what the evil. They got everywhere na Igbo, go there and see. Because ọ bụrụ ihe iche that na ichere onyenwa bụ good ime ihe ọma, ọ bụrụ ya bụ ihe ọma. N'obi gị, they got inside your mind and know that you are not doing anything good. The money good ị na-eme inside your heart, you know. Then how can when kids go echezikwa all this magical reaction? Nwanne mkpụrụ onye kụrụ ka ọ na-agụ. Ị nwere ike ịkọ ọka gọrọ mango, ịkọ mango ịgọrọ mango, ịkọ ọka ịgọrọ ọka. Onye ọbụla chọrọ ka ala Igbo dị mma, nsọ ala ka ọ ga-ebido. Ọ bụrụ maka country or no country, ana ka esi arị enu. Inwetegodi nsọ ala, ọ mgbe ahụ ka ị ga-adịzi powerful enough, because mgbe ahụ God is with you. Mgbe ahụ ike isi Almighty God, the Almighty will answer, because it's through you it will answer. Isi Almighty God, ị nwere ike ị n'otu a develop something, ọ ga-eme develop ịnọdụ ebe ahụ short all the whole system niile nọ na that Africa one place, because God will reveal that, give you that revelation. Ibiod ya ibiod sa ya ana-akpọ gị sị nna onye mere ihe a, biko ka ihe anyị ga-emere gị ịghọtago. Iman to satellite, because you are God, you are capable of doing everything. Ị ga-aga Chukwu ga-aga n'obi ndị mmadụ, ndị ụwa niile na-achị ụwa niile. Chukwu will go inside their heart and deceive them and say, these people, they are my people, don't touch, dad not touch them, they are my people, and they will not touch you, because whenever touch gị, they will have the repercussion, because it's out of cause and effect. Onye ọbụla touch gị we have the equal response. But nke a now iwu ajọ, so onye ọbụla na-eji gị agba akaja. Onye ọbụla chọrọ ime test sickness Africa, onye ọbụla chọrọ ime test any ọgwụ Africa, onye ọbụla chọrọ ime test animal sex Africa, onye ọbụla chọrọ ime anything ọbụla chọrọ ime test na Africa. Ọ bụ na Chukwu anyị adịghị ndụ ka ọ bụ na anyị nwa na onwe anyị adịghị ndụ? Ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma mbarịsa adịghị nkọ? Kedu ihe mere achọ ime any test n'ụwa ijebe Africa? O doro gị anya na our body is dead working, because Chukwu agaghị anọ n'ime anyị anọdị n'ụdị condition anyị nọta. Mba, onye ka anyị ji wee hibe nsọ ala, maka na ihe anyị ji wee hibe nsọ ala bụ na ndị nna nna anyị ha gwara anyị si anyị the only way ha ji wee wụrụ world power na-ekwe the true road ha si wee wụrụ world power. Na ọwụ na anyị chọrọ ka the kingdom of God restore here, ka Chukwu nachigata na Igbo gabiri, na-ekwe ihe anyị ga-eme, na-ekwe ihe anyị ga-eme. That's why we begin the journey. Ichere anyị nọkọtara bido ya because anyị ajụgosi kedu ihe anyị ga-eme anyị mee ana Igbo arụkwa dị na mbụ. So anyị anaghị aga contra direction, anyị anaghị aga opposite, anyị na-aga na direct line. That is why everything we say Igbo, we don't remove single word of their word, because ha bụrụ ndị njọ. Anyị nwa bụ ndị njọ, anyị nwa emeghe ego megide nna nna ya, megide n'igwe n'ụwa, mana anyị nwa abịago ya ụwa si nye agbagara anyị na anyị mere na-amaghị ama. So ụgwọ anyị na-akwụ today bụ ụgwọ ma nke emetere before anyị nwa, ma nke emetere n'isi anyị, ọ bụ ụgwọ ya ka anyị na-akwụ today. That is why eji wee nwee promise na ọ bụ na ehibe nsọ ala, all these things will go away, and a ga-anabatakwa anyị ọzọkwa dịka nwa nke Chukwu n'ụwa. Anyị enwekwe position here. Ndị ọbụla gara opposite, ndị ahụ ndị ajụrụ ajụ. Onye ọbụla gara opposite of nsọ n'ala Igbo
ndị ahụ ndị ajụrụ ajụ and they will be expelled. Natural force will expel them because ha ejighị aka ha ma onwe ha ihe ajụrụ ajụ. Ndị ọbụla jụrụ nsọ n'ala Igbo o jighị aka ha mee onwe ihe ajụrụ ajụ because ọwụ mmadụ ịmana ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ị gaghị eji aka gị kwutere onwe gị ihe isi na ọ gaghị eme, ọ gaghị afụfe ile no, mana iji aka gị wee kwu ya onwe onye sị gị kwuo ya, onwe onye fọsụrụ gị sị na igbu onye Igbo, onwe onye fọsụrụ gị no, voluntarily iji aka gị sị igbu onye Igbo. Then what are you doing in Igbo land? Ị na-force names on top of names, na force, you want to force yourself. Ị na-achọ force onwe gị, i force identity inside you ozughuru gị. Ichere Chukwu dị iberibe? Do you think ichere Chukwu dị iberibe? Human being dị iberibe mana Chukwu adịghị iberibe. Ịghọtago? Ị nwere ike ime mmadụ by force narịa ihe. A sị na onye ji ihe nwata wenye aka elu, aka lowe ya wetuo ya. Ị nweghị ike ịpụta mee ndị mmadụ intimidate, force them identity. At the end of the day, ọkwa ndị British kere Nigeria, ndị Igbo nakwerede, ndị Yoruba nakwerede, ndị Hausa nakwerede. So ime mmadụ force nye ya ihe, at the end of the day ya akwụkwa na the resistance will continue because ya ha abụghị who they are. So onye ọbụla bụ onye Igbo mana ya bụ onye Igbo kama na there is something wrong bụ mana ha amaghị aka ga-esa solve ya. Ha amaghị aka ga-esa solve ya. So the solution of the problem bụ na anyị na-eme ihe ọjọọ anapụ anyị right anyị just to call us. Chukwu kpọrọ anyị ọkụ, Chukwu kpọrọ anyị oku, call us back na anyị na-agafe ụzọ. That is the suffering we are suffering because ọwa ịkpọ anyị back nwanne bịa, you are missing a road. Onye mere anyị jiwe ha ndị nna nna anyị gwara anyị si anyị the only way to God is Nso Ala and the written one because ọ bụrụ written one ndị mmadụ will go again and fall. Ha nyere anyị ihe niile gbasara Nso Ala, ihe ọ bụ, gwa anyị ihe ọ bụ, si anyị nekwe ihe anyị ga-eme, nekwe ihe anyị ga-eme. Anyị anọkọta ha ihe anyị na-eme, anyị anọkọta ha na-eme, mana ihe mere bụ na ndị be anyị anaghị afụ ụzọ, ha kpụrụ isi, they don't see. That's why ha ji ajụ useless questions na-emeke sense. This question ị na-ajụ anyị na ahụbeghị m onye n'ime ha jee n'ụlọ ụka sị pastọ ka ihe mere ji si agwọ na-ekwu okwu. Pastọ ga-asị ya na nothing is impossible with God. Ọ gaghị emere ya explain ihe agwọ na-ekwuru okwu. Ịghọtago? Mana ịgwazie esi ya na Nsọ Ala ka a ga-eme Igbo ọ dị mma sị gị what is the solution na ịgwagwa na Nsọ Ala bụ solution, ọ na-ajụkwa what is the solution again. Ịghọtago? So that is the game ụmụnne. Ọwụ na anyị kwere na ọ ga-adịrị anyị na mma, anyị abagodi na Nsọ Ala because from Nsọ Ala ị gaghazi enwe enemy within because identity is external, nsọ is internal. Internal force ga need ọwụ external force. Inwezie internal force, all this internal force will conquer external force, then you become mighty. All na your heart is empty, you can never have external force. It's impossible. Ọ dịghị possible nwanne, ọ dịghị possible. Ịma ihe nidiri, ịma ihe ndị Igbo ji ewere mkpụrụ akwụ. Ndị Igbo wepụta mkpụrụ akwụ, ọkwe mana mkpụrụ akwụ aha niile hiri nne, ha macha ya turn ya into oil ọwụrụ one. Ịfụrụ ihe ha mere? Ịghọta ka ọ sị gị gbaa nkwụ, ngị gbachaa ya agbacha, iweta mkpụrụ akwụ ahụ ịgba nkwụ aha nwaanyị ahụ buru ahụ, nkwụ aha nwaanyị mburu aka, iweta mkpụrụ akwụ ahụ ịgbacha ya agbacha turn ya tọ mmanụ, ịkpụọ ya. Ịghọtago? Mekọọ ya ọnụ, hapụzi ya edebie, ọ jụọ oyi, ọkpọ nkụ. Ịghọta? So ihe ọ na-achọ igwu na ebe a bụ nke wepụta mkpụrụ akwụ ahụ gbara ka ụkpaka, machaa ya amacha, ịta ọnụ ya tọ mmanụ ọwụrụ nwaanyị, asị ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Ọ ihe a chọrọ ịgwa gị ha because once ị wepụrụ nsọ n'ala ahụ, nwanne ihe ị nwere division. Isi na asịtara ya ọsọkwa gị si na afa gị ewu Kenya nwere, you cannot have a unity. It's impossible. It's ndị Ejo, ndị Gala, ndị Enugu, ndị Anambra, ndị Catholic, ndị Siemens, ndị Sabat, ndị Cholobi na Cherafin. Ọ na ịmaghị eche uche ka ọ bụ na ije ọsụrụ na-emegeri.
ọ bụ na uche gị ezughị ezu ka ọ bụ na ije ọsụrụ nnọọ na-emegheri. If you like, you go and bring Judaism, you can only bring more division because already you have resistance. Ndị ị gaghị asị nwe onye grace of God hapụ ya ma achọrọ gị jebe Sabbath. It's impossible. Ọ dịghị possible because ọ dịghị indigenous. You can only defeat onye cherubim and seraphim with Nso Ala. Ị gaghị eje wetara ihe something from Israel na-asị ya hapụ nke o ji n'aka. Ị na-apụ ara. Ị gaghị asị ya na isi from Israel isi ya hapụ assembles. Then you have a reason why to tell them. You don't have a reason because nke iji eji o si esi bịa. So ị nweghị power to tell them because ya common sense. Ị gaghị na-agwa m about Rome sị m nhapụ Sabbath. No. Ị gaghị na-agwa m about Jesus Christ isi m hapụ Yahweh. No. Ịgwa m maka nsọ ala ị nwere ike isi m nhapụ Yahweh ma nhapụ Jizọs because na nke a bụ nke anyị. Mana ọ bụrụ na ijighị nsọ, the only thing nwere ike ime ndị Igbo one bụ nsọ ala. Simple. Because it's of the mind. Is of the mind. Is of the ihe ọ bụ ihe ime mmụọ. Purify your mind and become one. Dịka mmanụ otu a unu so ya gba mkpụrụ akwụ ka anyị bụ iweta mkpụrụ akwụ ahụ ịgbachaa ya tọn eto mmanụ ozuo ọha ọnụ oruzie ofu because ịgba ha ya mmanụ ahụ ọ bụrụ ofu ịbọndụgo onye bụ ịgba nkwụ ha na-agba mgba nkwụ ahụ ịbọndụgo ya ịgbacha na dị akwụ bọndụ ya pụta ọnwụ na ịgba ha akwụ ahụ nwanne stori ka ị na-akọ mere ị na-akọ stori nothing will work. Nothing. Ọ wee gbasịa dị akwụ lazy foundation. Anybody can come. Ọ na-emegodi Judaism, ọ na-emegodi Christianity, ọ na-emegodi Islam, but then ọ mara na ọ nọ na environment of ndị dị asọ. They will not have any option to adopt ndị dị asọ because ndị dị asọ will always win. Good will always defeat bad. Yes. So if you have been defeated, it's not good enough. That is natural law. That is natural. Ihe ọ sọkwara gị uche gị gwa gị, ihe ọ sọrọ gị uche gị gwa gị, there is no victim here. The only victim bụ the character gị. Ya nwa debere gị na nsogbu ịnọ. The only victim here is the lower man. The higher man always win lower man. Higher element kill lower element. So all na you a victim, that means you will lower element. There is something wrong with you physically and spiritually. You got to go. Oh, now you a victim, something is wrong because out of nothing can come out of nothing. It's not possible. Other possible man. You got to go. So I plays in the victim game because here I will just bunker. Here I will just you. It's just you acting. Victim game is just you acting. That's why you don't accept it because you don't know. Oh Nema, if you know, the word will touch you. You got to go. Oh Nema, ya ha na-ekwu will affect you. Ma ọ bụrụ na affect your mind, that means you eat the law and dig away a victim because if you are food, you food for the higher man. You don't have any right to eat animal. Ị na-egbu ewu na-eri, na-egbu nkịta na-eri, na-egbu pusu na-eri, na-akpakọrọ ma ihe niile juru eju n'ime ọhịa na-eri. Ije were mkpụrụ osisi Chukwu si wee kee n'ime ọhịa ije were ree wee nwere ego. Ka onye nye gị right ire ihe natural element for money. Who gave you the right? Ewu na-ewere mmadụ ree isi slave na-ere slave. Ka onye nye gị right to go and take something in the bush and sell. Onye nye gị right to sell the crude oil. Who gave you the right? You take natural element and sell them. Nature will do you that with somebody. Nature ga make it the same thing with somebody who is greater than you. That's why you must run for greatness. Ị ga-agba ọsọ to be great. You must run to be great. Because if not, you will be a victim for the great people. It's as simple as man. Ihe anyị na-agụ no natural element is natural science. And you cannot hide away from natural science. Well, if you don't know, but it's pathetic that you don't know.
but ọkwa otu a ka ọ dị, enwekwa otu ọzọ nwanne, enwere otu ọzọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ọnwụ na kọndishọn ị nọ adịrọ mma, otu isi ebi ndụ adịrọ gị mma nwanne, lekwa eziokwu ebe a. Ọnwụ na ala Igbo, otu ala Igbo dị adịghị gị mma nwanne, lekwa eziokwu ebe a. Ihe unu na-akọ nwanne, nature does not work that way. You got to go. Because to start with, all somebody bring all these countries together. Ndị agha bring them together ha ọnwụgo. Ọnwụ na ha anwụbeghị ha ochegharịgo. Ọnwụ na ha echegharịbeghị, then what is your thought about that? Kedu ihe chere? Ndị bring these countries together everywhere in the world ha ọnwụgo. Ọnwụ na ha anwụbeghị ha ochegharịgo. Ọnwụ na ha echegharịbeghị, ka ihe your thought? Kedu ihe chere maka ya? 90% of this world all the same people created here. Did the same people now, are you superior than them now? It is superior than them now. Ọ bụrụ eziokwu, good. Ọ ka na ohe eziokwu, ka ekwenye your intention, ka eke ịchọ ichi wee owu, how do you defeat them? Ebe ọ bụ na ede superior than them, spiritually, physically, economically, mastery, education. Kedu ebe ị ga-esi wee win ya ha, ka ebe ị ga-esi emeri ha? The only way ị ga-esi emeri ha wee jidere ha ogu n'ọfọ. Ijidere ha ogu n'ọfọ. Nke a ụnụ sitụrụ unu sizi esi wee bịa, amazim ebe ị ga-akwụrụ akwụrụ wee fight by fight. Nke ụnụ sitụrụ unu sizi esi wee that is unu agbara ihe ne the debt. Onwepụ ndị na-emere ga ebere before, ebere ga anwụgo. Because na Palestine somebody is, children are dying every day in Palestine. Children are dying every day in Palestine. And the whole world na-achọ solution for that. Ịgazi ebe ha sị na iso egbu mmadụ na Jerusalem, na iso ha na-egbu mmadụ ebe ha. Nna ndị isi ojii, sometimes I share tears. Sometimes ọ na-adị nka mbebe akwa n'ihe ndị anyị na-eme. So ka onye na-amaghọ na Palestinian children, women are dying, so you want to go 3.5 million people I lost through na 1967. Now we don't have any mouth to even tell this force of nature that na these people kill us. We cannot justify, because you can go soak your hand in the blood. Gwazie ha na ịdị proudly killing children, and ịchọrọ ka nye gị ka the world gbatara gị ọsọ enyemaka. Why iji gadi etinye aka gị ebe ahụ? Nke ihe datịrị nwere ime with this thing? Na aghọta ha mie ndị, why don't you stick on one? Ka ihe mere stick ihe n'ihe ị na-eme, kedu ihe ị gara ebe ahụ soku aka gị dị? Why eji eme otu a? Ọnwụ na isi ike n'ihe anyị na-eme, nothing is wrong with it. Enwere nnukwu mbọsị ngwa gasị ga-emezi that before. Have I ever tell you that? No. But kedu ihe mere gị iji gaba that place si na iso egbu mmadụ dị? Kedu ihe unu na-eme? Why unu ji eme otu a? Ọnwụ na isi na somebody na-emegbu ga-emegbu, ihe ị ga-eme n'ụwa, kedu ihe mere onye ị ga-ebugodo jugodo onwe, kedu ihe mere iji wee, kedu ihe kọsụrụ yo, kedu ihe tinyere gị n'ụdị omume a? Onye ebe ị ga-ebido wee chọba kedu ihe tinyere gị n'ụdị omume a? Okay, a na-etiriti gị bad, yes, kedu ihe kọsụrụ ya? All cause ka ị ga-achọ ụhụ just looking for scapegoat. Mba nwanne, ihe adịghị mma, ọ dịghị mma. Ọwụ na esi na ewe onye indigenous ebe a, that means ihe ọ bụla ị na-eme should be indigenous. Ama m na some people, their mind, all level of their mind with that thing. Yes, but to stick, you go to that level of your mind, stick it to one place. Don't be unstable. Stick it to one place. Do, but to stick it to one place. Stick, see it in the air back easy. I am from here. I am here. This is what I want. How can you justify him and fight the one for? When the indigenous, your name is indigenous. When you get justify is that in a kumakia? No one needs it easy about happy. This is all the places come. Now one not him. You gotta go. Yeah, well, him. Yeah, just have advice or drama for you, or drama for you, because he put drama for you. Mad name mebu. Sit down and mebu. Nothing is wrong with that. Everybody had wrong with it. Maybe he like here because of level of your mind. You gotta go. Yeah, level of your mind. Onya na treat him the way I like them. Simple. Bring your complaint here. But because each of ka mmadụ nyere gị aka ị na-adịkwa ha sure na onye nwere ike inyere gị aka,
you cannot prove it. It denies the alpha niile tara, all the whole work you've done all the whole years, you just were nnọga n'ime ọhịa. Alpha niile tara, makwa alpha ntago na this thing. Unu ma afụfụ unu tagoro ma mmadụ onunu blood onunu wufugoro na this thing, just were ha niile nnọga n'ime ọhịa. Just like that. Just like that. This OG sometimes ha na-eme omume na-ajụ ndị nke ahụ nkwara mmiri ara. Ndị ahụ nkwara mmiri ara. That is why anyị ji eme ihe anyị na-eme. Maka na otu nwanne obi adịrọ m mma na ndị be anyị adịsi awayo. Yes, anyị ma na their mind adịrọ well developed. Ọ ka anyị nọ ebe a nọ, anyị ka anyị na-agbara mbọ. Je ka anyị na-agbara mbọ because nwanne ma ị chọrọ ma ị chọghọ, you and them share the same society. Simple. So you have any option than to teach them. You have option. Ọ bụ na ịma ya kụziere ha. Ha mara ya bi, ịma ya kụziere ha. That's why we are here. Mana ọsọ ndị kwere, because your mind ga-abụ obi gị ya ebugodo ụzọ nabatagodo eziokwu. Obi gị nabatazie eziokwu. Iwe nwee ike dị relaxed. Wee nwee ike nwazie mmiri ara ehi. Ọ na-abazi gị n'ahụ. Ị na-aṅụ mmiri ara ehi, ọ na-aba gị n'ahụ. Ma ọkwa na nke resistance. Ekweghị ekwe nwute ekwere nwanne. Resistance nwere onye dịrị gị ọrụ. Ọmụnwa ediri m gị ọrụ. Mba na onye ka ị na-resist gwen, onwe gị na-resist because ejighị m ụgwọ, ejighị m afọ gị, ejighị m ego. So tọọsọ ihe na-ewute m bụ na being a young man need the future. So that is why o ji ewute m n'obi na just like that. So ọ dịrọ mma ụmụ ibe. Ọ dị mma, ihe dị mma bụ na onye biri ibe ya biri. Ka nke onye na-eme ya ga-arị ya. Mana ọ bụrụ na e nwere ihe ị na-eme na-adịghị mma, mepee ntị gị na-egere okwu. Don't talk too much. Listen. Na-ege ntị. Enweghị nke ekwutere ịdịghị mma, were ya. Ndị ọzọ na-adịghị mma, idewegoro ya n'akụkụ na-echekwa mbọsị ọ dịghị mma, iwe were ya. Mana at least gee ntị ọfụma, mara ndị agha bara gị uru. Mara ndị bara gị uru. Nwanne ka m gwa gị eziokwu. Ọkụ hụrụ obodo ahụ Nigeria. The only way ndị Igbo nwere ike isi ebe ahụ afụ ụzọ. Because ụnụ ama ha ka esi wee kee obodo ahụ. I know. Anọgo m na this Europe very long time. Anọgo m na gọọmenti obodo a. Onye ọbụla mma m nọ mma m more than 15 years. European government. So ama m ihe ha na-eme n'Africa. I know their way. And ama m ndị na-eme ihe ha na-eme n'Africa. I know how they do it. So ọwụ na imeghị nsọ ala, because nsọ ala bụ ogu n'ọfọ. Ọwụ na ịgbali ya na-agba, onwe ndị Igbo na-asị ịgbali mmọnwụ. Ịghọtago? Nsọ ala ahụ bụ ịgbali dị mmọnwụ. Ọwụ na ịgbali dị mmọnwụ, you become the best scientist because nna gị n'ime their gene they are scientists. Ọwụ na ịgbali dị mmọnwụ, that reveal, that gene genetic scientist will come out. You begin to develop something ha na-enweghị ike ịmanwụ. Then ha tụba gị ụjọ. You develop something ha na-enweghị ike ịmanwụ, ha tụba gị ụjọ. But this thing with information is a sacred science. O nweghị ike imenwu expose in the mind of otu unu si eme. N'uche uche unu dị ọ gaghị emenwu. Number one bụ na ị dịghị loyal to the land. Ọwụ because ihe ị na-esi na fight freedom ka nonsense. Ị dịghị loyal to the land. Number one. Most of you enweghị unu anaghị eme ihe anya ha chọrọ. Because unu ịta na ịghọtaghị no mistake ka ị na-eme. Ọ bụ na ọ purposely do it. Ọ sị ha abụghị onye ụka a na-efe ihe apịrị apị. O wuru onye omenala na-efe ihe apịrị apị. Ọ bụghị onye omenala na-efe ihe, ọ bụghị onye omenala na-efe ihe apịrị apị. Ọ bụrụ onye shabat. Ọ wụ shabat. Ọ wụrụ ofe ndị Islam. Ịghọtago? So that is the game. Onwe ozi onye na-ekwu okwu nsọ ala bụzi ya bụ ridri, because omenala ọdịnala abụghị nsọ ala. Ọdịnala wụ just all the principle. Ọdịnala is a principle. So mmadụ agaghị asị ya o principle, no. Omenala is a principle. Mmadụ agaghị asị ya onye principle, no. Because principle names that represent the festivals, or names that represent the institution of iwu ala, which is contained osu umenohu
na ndị otu niile. So all those things are principle. Nke wụ the practice wụ nsọ ala, but nsọ ala nweziri ihe ọ contain ọ dị 5 contents, mana ya agaghị ekwu ya here. These 5 contents ga dị n'ime akwụkwọ anyị. We make them practical because ihe mere anyị ji wee chefusie ya because na anyị etinyeghị ya na anyị ameghe documents. So ihe anyị na-eme ihe bụ anyị na-eme document so that ka anyị na-ebizie ka ndụ practice na-enwe congregations, because congregations is to teach people how these things work. Anyị enwezie representatives ga na-represent anyị na-eteach otu teachers ya na school. Ha nọ like teachers, ndị mmadụ na-akpọ rabbi ma priest ma dibia. Anyị ga-enwezie onye aha ga-anọ every so days, or not once in a week, every 4 days, because ihe anyị nwere n'ofu izu 4 days. Every 4 days we have a congregation, or every 8 days. Ịghọtago, ịda na amere ukwu na nta, eke ukwu na eke nta. Ịghọtago, then ọ bụrụ every eke ukwu we have it, that is for example ka na-ekwu 8 days. Then we have these congregations, these teachings and rituals. Ịghọtago, so that we can pass these informations to our people. Ịghọtara, so that ka a ghara izi iluzu ya ọzọ. Enweghịzi ụzọ ọzọ nwanne, simple. Enweghịzikwa ụzọ ọzọ, because any other way isi ị ga-aja amụ trailer. Ị ga-aja amụ trailer. So mmadụ si ya onye ọdịnala, hapụ onye ahụ mara ihe ọ na-akọ. Mmadụ si ya onye omenala, hapụ onye ahụ mara ihe ọ na-akọ, because ọwa ignorant na-enye nso. Onye nọkọta nọ isi iwu Bible. Mmadụ na Bible abụ iwu onye si ya Bible, onye si ya European law, awụ judicial. Onwe si ya judicial na nọkọta isi mmadụ ozu. Onye si somebody prisoner. No, prisoner nwere afa. So mmadụ enweghị ike ịwụ onye ọdịnala. No, ọdịnala within ọdịnala enwere ihe a na-akpọ amaala. Ịghọtago, ndị amaala anụ na-efuru a na-ekwu okwu ya ọwụ ha nwa na-achụ aja. Ịghọtara, ha nwa wụ dibịa, ha nwa na-agba afa. Onye ka eji kpọọ ha ndị amaala. Den ịbịa n'ọdịnala, otu aha ka o sikwa wee dị. Ha nwetikwara afa ha, otu esi nwekwa dibịa, otu esi nwe ịgba afa, otu esi nwe ịchụ aja na amaala. Enwekwara otu aha n'ọdịnala. But ọwụ na ịbụghị part of the government system, then one day why do you say you are a system? Ọwụ na ịbụghị part of the government system. Onye wu dibịa nwere ike isi ahụ m onye amaala. Onye na-agba afa nwere ike isi ahụ m onye amaala. Because ọ na participate na the institution, because ọ member of a cabinet, because mmadụ ga-asị ya a lawyer. Yes, because ọ na-serve na a certain institution. Mana iwuhu lawyer, iwuhu judge, isi na ị na-arụ na ebu functionary. Gịnị mere gị functionary? But iwuhu isoho na the government, then why ka ijizikwa na iwu? Because he believe na judicial system, or ya mere judicial system, or he believe na court, or ya mere court member. No, unless ni na serve na the court, iwe enwe ike igwe mmụọ gas. But for onye bụ nsọ ala, the only thing ga-eme gị onye nsọ ala bụ ikwere na this instruction of nsọ ala, then you will go onye nsọ ala. Like somebody say, I'm a Christian, as long as you believe in Christ. Ikwere na Chukwu, kwere na Chineke, kwere na Njoku bụ onye ọkụ, onye ji ọkụ, the founder of this institution. Ihe a na-ekwu okwu inner light, but Njoku the driver. You got a God like a priest, the father nọ n'ụlọ ụka na-aka ụka, anyị nwa abụrụzie the member na-ege ntị n'ụlọ ụka. You got that? So ihe a na-ekwu nke nwa na onwe gị as inner light. So onye ị na-achị ịkọpị bụ Njoku biri a holy life. So you want to ṅomi ele, ị chọrọ ịṅomi onye a because na onye a ji ọkụ. Gịnị mere o ji jiri ọkụ? Because na ọ na-ebi certain life. So ị chọrọ ibi ndụ ka ya ka ị dị ka ya, that means is an aspiration. Ọ bụrụ worship. You got to go. So you aspire, somebody aspire you like a scientist. A scientist na aspire. Okay, achọrọ m ịdị ka one man na NASA na America. So you have to go towards the direction of kind life obi. Ka ị nwee ike ịdị ka ya. Ịghọtara? So ihe anyị na-ekwu maka ya, ọ bụrụ na ị chọọ iso n'ụzọ nsọ ala,
ị ga-ekwe na Chukwu, kwere na Chineke, kwere na ị ga na-ebi ndụ otu a, maka na ị gaghị ike ị na-ebi ajọ ndụ tinye ọkụ ya enwu n'ime gị. Ị gaghị akwa eji ọkụ, ịghọtago ya bụ simple allegory. Unless me ma that light inside you ị chọrọ ka o nwuo, you have to ignite it. Ka eke ga-esi agbanye ya nekwe otu a. Nwanne ala Igbo ị chọrọ ka ọ dị asọ because ihe anụ nwee na-afụ ebe a, this land is soul, this is soul. Unu amara ala ahụ soul, soul no evil, soul na repel every evil. That is what jeme ịkọ ihe ebe ahụ puo. Ịtụfuo tomato, mmiri ma ha na-ewepụta ndụ. Ịtụfu mkpụrụ ọka ọpụta ndụ. That is because it's a soul. Nna nna gị agaghị anọkọta na-eti gị nsọ ala. Why? Ha enweghị reason. The only reason bụ na for you to live here in harmony, you need certain restrictions for you to be here in harmony. Simple. So ọ bụrụ na ị chọrọ iso ụzọ nsọ ala, ị ga-follow the restrictions. Simple. Either you are in or you are out. Because o nwere ụzọ ọzọ. Because ya na nwe gọbara, ọ bụghị m nwa ị na-emere m nwa, ị naghị emere m, ọ bụghị m nwa. All for your own good and generation of coming for Igbo land. Ya bụ anị nna anyị nyere anyị n'aka. Nna nwanne ọ ga-emezi agụ anyị ọkụ n'aka ruo n'aka anyị ọnyụ ọkụ, ọ ga-anyụ n'aka anyị? Mba. Then ka ihe anyị na-ekwuzikwe, ọkụ agaghị anyụ n'aka anyị. ịghọtago? So the issue agbara about ịgbara ọsọ na nwe ebe ịgba ọsọ eje. Ị chọrọ ịkwapụ ọnwụ na ana Igbo erughị gị, ịchọghọzi ibi na ebe ahụ adịghị mma. Nwanne, Ghana dị close na Ghana Ivory Coast, Ghana Kenya, ijabiri hapụrụ anyị Igbo land. Ọ ịgaba Lagos ọ Abuja, enwego ndị ga Lagos sị ha na ha batazi anọdị die ka na Igbo zukwuoro anyị sef. Nsogbu adịghị. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, mgbe ọbụla anyị ji wee mere wuo, anyị ga-eji instruct akakasi akpọ ya akpọ this deficit rụrụsie the land arụrụsie. Anyị ga-arụka dị obodo arụka, ka anyị kwadobe, anyị na-akwado akwado ka anyị mechaa the appease the land. Let us appease the land finish. After cleansing the land, anyị cleansi ya, then mmụọ adịtezie, because mmụọ anaghị adị ebe ruru unu. Mmụọ pụtazie ndụ, unu ga-afụ ihe a na-akpọ sayensị n'ala Igbo. Anyị ga-eji sayensị rụka that place. That is rụrie ya arụrie. Nwanne, we don't need any government eji eme gịnị. Gịnị ka anyị na ha ji gọọmenti? Onye na-ekwu gọọmenti wụ lazy man. Ọ lazy man na-ekwu okwu gọọmenti. So ndị gọọmenti will come because gọọmenti always will achawo. Ha na-acha ebe ihe na-eme, ha bụ akwụna. Ha na-acha ebe ihe na-eme. Ọwụ na enweghị ihe de watch go ndị famous na mgbe ọbụla a ga-eme campaign ha chọrọ gị. Mgbe ọbụla a ga-eme campaign ha chọrọ gị. So ọwụ na anyị jiri rụkasịa Igbo with infrastructure, ndị gọọmenti will come and look for you. Ma ọ bụ na ha ruo mgbe ha eme campaign chọrọ gị, sị gị biko ndị a na-eme ihe ka biko mere na campaign. Ịgwazi ya, sị ha na disi Anambra anyị chọrọ ka arụwa ya arụ. Even because ha chọrọ ka ha na-achọ ihe ha ga-eji agba treasure. Ịghọtara? Ha na-achọ anị ha ga-eji agba treasure. So mgbe ahụ ozi mmadụ ya so nwere system iche ijide mmadụ, ị nwere system ga-ejide. Ị na-arụ destiny, ha fụ na ị na-arụ ya, ha need somebody to promote their integrity and power. So that ọ bụghị ha nke ha ga-ejikwa ngosi ndị mmadụ na enwere ihe ha na-eme nothing. So ha ga-achọrọ gị bịa. But nke a ịnọkọta nnọọ isi ndị ugwu nọ n'ugwu Hausa, ha na-eke ego mmanụ, ha nye gị ego iji eme gị. Na-enye ha allocation na-abịa na Anambra steeti dị poor, allocation na-abịa na Anambra steeti dị poor. Okay, so ị na-eche every month ị gaa na Abuja nara ego. Enweghị nothing, onweghị just enweghị ebe i create income si abịa nothing. Just nọ ị na-echere mma na-enye gị ego. Mgbarụ ọkwa ka ebele ga-eje jọọ ahịa, ọkwa ị na-eche ka enye gị ego every month i wee mee allocation. Anyị na-complain na ya na Igbo adịghị mma, ma anyị na-eche allocation.
no single infrastructure. Anyị na-eche allocation. Check izie niile na nwanne. Ndị Igbo nwere thousands of groups, o thousands of groups, Igbo group, different names. No foundation, nothing, no foundation, no single foundation. After these thousands and millions of groups, n'ala Igbo ekweghị ọsụsụ. Igbo ekweghị ha ọsụsụ. Ha niile a na-ekwuchi m ntị, Igbo this, Igbo that, Igbo this, Igbo that. Ha nwafụzi anyị nwa worldwide. Ihe ahụ IBS radio, ihe ahụ Igbo Broadcasting Service is worldwide. Ọ bụrụ ebe a na-asụ Igbo, ebe a na-epromote Igbo ideology. Mana ndị mmadụ they will not hear. Ha ga-abịakwa ebe echikọ nonsense. Ihe ahụ IBS, Igbo Broadcasting Service, heritage Igbo, heritage ka anyị na-ekwu. Anyị na-epromote Igbo heritage worldwide, ụwa niile. So ọ bụrụ ebe a na-asụ Igbo. Ihe on target here bụ ka ndị mmadụ mara maka Igbo, ma ndị Hausa, ma ndị Yoruba, ma ndị ọcha, ma ndị India, ma ndị China. So anyị anọrọ na isolation. N'ala Igbo anyị ga-enwe our own, anyị ga-enwe ụlọ nkụzi nke anyị ebe a na-akụzi maka Igbo, ebe a na-akụzi Igbo. Tọwa ya atọwa, anyị ma atọ Igbo tọọ ya atọ, ọtọ ezigbo ụtọ. Atọwa Igbo atọ ya atọ, ọtọ ezigbo ụtọ. Ihe na asọpụtara Igbo, anyị tọwa Igbo atọwa. Nwanne le anya ntọala ka nwe gị ofu ihe na kwụrụ ntọala. A sị na mmadụ tọrọ mmadụ, that is na mmadụ tọrọ mmadụ. Ọ tọrọ ya, that is ọ tọrọ ya. Isi na mmadụ tọrọ mmadụ, ọ tọrọ ya atọ. Ntọala na ọ tọrọ atọ, that is not the quadrant. Ntọala na ọ tọọna na ọ pụọna, ọ tọọna. Ntọala na ọ tọgbọrọ ya n'ala na ọ dịkwa n'ala. 4 sọsọ ntọala ka m gụtara 4 ebe a. Na ị tọrọ mmadụ atọ, nna onye atọkwara mmadụ, onye atọrọ m o. Nna onye atọgo, nna onye atọla o, nna onye atọkwara n'ala o. Ifo ịnọ ntọala ụkwa foundation. Birthday, ime birthday o ntọala. Ịtọ nwata n'ala birthday, kwụnụma ịtọ nwata n'ala o birthday, that is to give foundation to the child. Ntọala ọ ya bụ arụ. Ịnụ maka arụ a na-ekwu okwu arụ ọ ya bụ nrọ. Ọ nrọ 9 number 9 nrọ, because ịrụọna ọ nrọ, all dream, life of a dream, ọ nrọ ọ ya bụ arụ. So a ga-emere gị ntọala be nwa ọbaka ezigbo mụta ya na birthday, ọ ntọala. Mana ije ebe ahụ ata keeki na ha amaghị ha na-akọ, ha amaghị nọ foundation ka a na-ekwu a ga-emere nwatakịrị. Kekwe foundation nyere ya, ha ndị be anyị ejegoro n'ụka mụrụ birthday without any reason. Birthday na-eme na kedu ihe a na-eme? Birthday wụ ntọala. Kedu foundation? Because that day na birthday ahụ ị nidiri ibu akwụkwọ ntọala bịa were kụziere ụmụazị dati itinye na cartoon that is in a way ụmụazị ga-aghọta nke okwu ma eme ya obere okwu ụmụazị, egụọ ya that day to ụmụazị. Foundation of a child ọ ihe ha na-eme. That's why eji onye ha keeki ha wara awa, that is ịwa ya, ntọ ya, ịtọ ya, ịhụ ya, wa the cake. Ndị be anyị akọrọta uchewa ata keeki, aṅụọ Fanta, aṅụọ juice 5 alive, na ọ bụ na agbasa. No information, nothing, no education, na-akọgịrị everyday a na-ekwuchi mmadụ ntị. Igbo this, Igbo that, Igbo nka, Igbo nka, Igbo nka. Naanị ndị anyị na-ekwu ihe na ga na Igbo na nwatakịrị na-atụ oyibo na village ha. Ịjụọ sị gị na ndị Igbo school, most of them eche more private school ka ahụ. Enwere law Nigeria restrict private, amaghị m o nwere ike ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na enwere law Nigeria restrict private school, ha esu Igbo na school, amaghị m, I don't know, ịghọtago, ajụ. So ọ bụrụ na ọ bụghị ya, ka ekwe ihe meziri ha jizi asụ oyibo na n'ụlọ akwụkwọ ha. Kedu ihe mere mma ha ji asụrụ ha oyibo na ya n'ụlọ ha? So ndị Igbo dịsi Igbo dat na ala Igbo ha anaghị eme ọfụma. Ọ dịsi Igbo foundation na ala Igbo anaghị eme ọfụma, na bụ nke bụ eziokwu. Because
ị gaghị abịa na complain na Facebook while on the ground. Ịnọ n'ala Igbo ka Facebook ka ị na-ekwu na Facebook ndị anọ na-anọghọ n'ala Igbo na ị ga-asụbagodi Igbo n'ala Igbo fi egwagodi ndị nọ na Amerịka ha sụba Igbo. Ndị nọ n'ala Igbo sụbagodi dị Igbo. Ọ ihe ha na-ekwu maka ya. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo ị nwere foundation n'ala Igbo then jeje mepee mara ka ị ga-esi eme ụmụazị ha sụba Igbo. Because agaghị enwe Igbo nka ịbịakwa na Facebook ide n'oyibo bịa na complain maka Igbo. Ọ bịa na Facebook o were oyibo dechikwa everywhere na-asịkwa ma anaghị asụ Igbo na Igbo. Ihe ahụ ijide ebe ahụ Igbo dị ha. So ihe ọ na-achọ ịgwa gị bụ na Facebook a ebe abụghị ebe a na-asụ Igbo. Gaa na anị because idebe ya edebe keyboard ndị nwa bekee Igbo dị ya mba. Ị ga-eje chọwagodi nke keyboard nke keyboard ọwa Igbo asụsụ Igbo mba. Ị ga-achọwagodi keyboard nke na nke bụchi Igbo. Ị ga-eji wee bifo idecha ya otu a isi agbaka gị na-ede Igbo akwụkwọ asụsụ wee ka ị na-achọ ide ihe a niile biko. So ihe ahụ practical work a na-eme naanị. Ihe ahụ grand work. So ndị ndozi ọdịnala na heritage center anyị ga-enwe ụlọ akwụkwọ a na-esi na nwatakịrị ntakịrị kụzibere ụmụazị ka esi asụ Igbo and a ga-agwakwa nne na nna ha biko nne Igbo dị anyị mkpa maka na akwụkwọ anyị ga-agụdị ọdịnihu maka nka mmụta. Ihe anyị ji akụziri ndị anyị Igbo ụkwa ha mgbe anyị weta maka akwụkwọ nsọ ala anyị nwaanyị na-ekwu okwu n'Igbo ka ọ ga-adị ọkwa na ịma ha asụ Igbo akwụkwọ nsọ ala nta na akara ọkwa na Igbo ka ha dị ọ ka mma iji kịta je mụwa ya ka ọsọ enye gị ị gaghị aghọta ihe edere ebe ahụ. So ọ bụzi ụmụazị anyị na-asụ oyibo ka ekwe nka ha ga-esi wee gụtanwuzie ihe anyị dere n'ime akwụkwọ nta na akara anyị ma akwụkwọ ibe ndo nsọ ala maka ezinụlọ dị asụ. Ịma na akwụkwọ ahụ maka ezinụlọ dị asụ kedu kwenu ka ndị mmadụ ga-ejizi agụzi akwụkwọ ahụ maka ezinụlọ dị asụ ma ọ bụ na ha amaghị asụ Igbo enweghị. So biko nụ m ji ekwu ihe ahụ maka ndị na-ekwu maka Igbo ebe a. Anyị fụrụ Igbo n'anya anyị na-ekwu maka Igbo mana anyị nwawụnụ Igbo Broadcasting Service radio station anyị ma TV ihe a bụ afa anyị ga-enwe ma TV o nwee redio nwee movie industry o. So ihe a bụ worldwide Igbo propaganda station. Ọ bụ worldwide Igbo propaganda station. Ọ bụghị ebe a na-asụ asụsụ ebe a na-eresi ndị ụwa ọgwụ maka Igbo ihe gbasara Igbo maka ndị ga-akọrọtu ndị obere okwukwe na-achọ ụzọ ha ga-esi wee criticize ha ma ha na onye a na-agbara afọ dibịa ha before I put that nonsense bi ebe a ha drọpụ ya n'ọnụ ụzọ gwa ha na amitie getiman n'ọnụ ụzọ. So bụ ebe anyị na-etego anyị nọfa. So anyị nwere ike inwenwu perfect best Igbo schools na be anyị nwetakwa best Igbo teacher nweta best Igbo teacher ga-akụziri ụmụazị anyị Igbo. CNN na-asụ oyibo na-asụ French na-asụ Arab. BBC nwere Igbo BBC ọwụ Igbo station. BBC nwere Igbo na nwa Hausa nwa Yoruba. Press TV nwere English ọkwa China. Press Russia. CCTV nwere China English. So ihe ahụ media propaganda. So na-aghọta na okwu ihe ahụ media about Igbo. So ihe anyị na-ekwu ka ndị ụwa mara na nwere ndị a na-akpọ ndị Igbo because mana otu anụ nwe wepụrụ anyị from media western media ya enwezi iwu atụ ikwu maka anyị nwa. So ibezi ebe a na-asụ Igbo onwezie ndị black Americans chọrọ ịma maka Igbo ị na-asụ Igbo sọsọ Igbo ọ naghị anụ. O nwere ndị ọ bụ ndị abụghị ndị Igbo jos na na-eme nkwucha oyibo ha nọdụ ebe a gụnye na-ahọrọ dị small oyibo a na-asụ nke a ezugoro ha. That is ha dị enough happy na a na-asụ oyibo a. Ndị Igbo amụgasịrị ma Amerịka na-achọ ndị ike Jizọs agwụgo ike Mohammed agwụgo ike Shabat agwụgo ha ike Hebrew Israelite agwụgo ha. Ha na-achọzi ije Afrịka ha amaghị ebe ha ebido ha nụ ha ana ka a na-akụ okwu a uche ha adị ya mana ibi ebe asụbazi Igbo sọsọ Igbo that means it is serious for the propaganda. Ibi ebe asụwa Igbo nwanne nwe esoro etoro m n'ala Igbo to na village ịghọtago maka Igbo ọ bụrụ Igbo atama ya enwere m ike ịsụ Igbo sụgide ya ebe echi efo agaghị m eti ya oyibo
enwere m ike ịsụ Igbo ebe a sụwa ya ofu afọ agaghị m etinye ya oyibo, agaghị m etinye bekee, agaghị m etinye ofu mkpụrụ bekee na-anwụ anwụ. Kama na ụmụ ibe, onye ọbụla nwere ihe ọ na-eme n'ụwa, e nwere ebe uche gị dị. Ebe uche anyị dị ihe gbasara ụwa, ka anyị gbasaa ozi gbasara Igbo, maka na ọ bụrụ na ọ bụghị ya, ebe ndị a debere anyị nwanne, ha debere anyị na that is ebe ha debere anyị bụ mpọtọpọtọ. Ha were anyị tinye n'ime apịtị. Ọwụ na anyị ekwuchitere ọnụ anyị, enwe onye ekwuchitere anyị ọnụ anyị. Adịsị na ọka ịgwa ya ụmụnne gị sọsọ. Ụmụnne gị bụ ndị ga-asị sefụ tigbuo gị egbuo. Ụmụnne gị were gị nye nkụzie ndị iro n'aka. So ọ ka mma na anyị gbasara dị ozi, ka anyị kwụsị ha n'ọnụ ụzọ. Anyị kwụsị ha n'ọnụ ụzọ, sị ha chere ebe ahụ n'ọnụ ụzọ ebe ahụ. Na ihe unu na-ekwu maka Igbo abụrụ ya. Anyị nwawu ndị Igbo, anyị gwaghị ekwu maka anyị nwa, ọ bụghị nwa. Unu agwaghị agwa anyị maka Igbo, anyị nwawu ndị ga-ekwu maka Igbo. Ọ bụ ihe mmadụ kpọrọ nkịta ya ka ọ ga-aza. Ọnya ka anyị ji wee sị na ihe a bụ Igbo Broadcasting Service. Igbo Broadcasting Service wụ IBS. Ọ maka ụwa niile ka anyị na-agbasa ozi ọma banyere nsọ ala Igbo. Onye Hausa, onye Yoruba, onye ọcha, onye Israel, onye Europe, ọrụ na ike ụka agwụna ya, ike Shabbat agwụna ya, nsọ ala ga-anabata ya. Nsọ ala ga-anabata ya. Nke a wụ nsọ ala, ụzọ esi afụ Chukwu anya, ọkwa ha nke feki ndị nwa bekee. Nke a wụ ụzọ ị ga-eme isi natural law. Natural law, iwu ji ụwa ka a na-ekwu maka ya. Ọ bụ iwu a ji ụwa. Ịda na isoro iwu a ji ụwa, ọ na-agara gị sịrịlị were. Ọ na isoro nke ọzọ, ihe isi gịrị ihe isi ga na-eme. Nwezi otu ụzọ esi eme ya. On the 25th of December, anyị na-eme Igbo Day na Igbo Heritage Center na Nnewi, Ụmụagbụ Nnewi. Igbo Heritage Center, Igbo Day on 25th, akamụ na akara, celebration of nka na ụzụ. Anyị na-ele the foundation of nka na ụzụ n'ala Igbo every 25th until further notice, until thy kingdom come. 25th of Christmas, anyị na-celebrate Igbo Day. Nwanne, ị nidịghị ịbịa ma ọ bụ na ị gaghị abịanwu na be gị, jee were nwere ike nkwụzi ya, na nwere ike ndị mmadụ kọpịrị. Ndị mmadụ nwere ike ịkọpịrịzi, anyị awụrụzi ya abazie n'akụkụ. Mee na be gị celebrate ya, were akamụ na akara. Igbo si akamụ were akara, mana mee ka igbe adịkwa chishon that day na ị ga-awọchị vidio ndị ndozi ọdịnala Igbo ebe ha na-eme akamụ na akara. Anyị ga-eme ya live. Anyị ga-abanye dị akamụ na mmiri na Heritage Center anyị. Anyị ga-evidio ya akamụ ahare ọka ahare. Anyị ga-evidio ya, anyị jekwuo ya, anyị ga-evidio ya. Anyị kwọsịa ya, anyị ayọọ ya, anyị ga-evidio ya. Anyị yọsịa ya, anyị apa ya mmiri. All those process a ga-evidio ya. Process akara a ga-evidio ya. Then gosi ụmụazị anyị na ọ bụ ihe a ka ị ga-eme na your mind. Ma ọ bụ na ị chọrọ ifu Chukwu anya, ị chọrọ ifu Chukwu anya, ị ga-eme this thing na your mind. Wepụtazie the oil, the castor oil. That castor oil, ọ ya bụ dị akamụ ahụ na-aṅụ. Ị ga-eme ya na your mind. Ma ọ bụ na ị chọrọ ifu Chukwu, ị ga-crush the mind into pieces. Yọọ ya ayọọ. Ị ga-eburu ụzọ banye ya na mmiri. Ịbanye ya na mmiri, ọ ruru ọ soft. Ịkwụọ ya akwụọ, ịkwụsịa ya, yọọ ya. Ị gasịa this process, nwanne ịfọrọ Chukwu anya, ị gazikwa na this radio again. Chukwu awụrụkwa mmadụ. Ihe na-ekwu by character. You begin to develop a higher mind. Odoga ya na your mind na-agbazi ọsọ. Reduce your sexual pleasure. You compress the light in you. Compress your anger. Compress the anger. Trap all the anger down and compress. Then you find all those things with positive energy. Turn all the negative energy into positive. Compress. You nwee ihe na-akpọ implosion inside you. Ochukwu eme apịa ozugbo ozugbo. So ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. All science of the mind ka a na-akpọ ya.
ọ ihe anyị ga-egosi ndị be anyị on 25th of Christmas. Ị gaghị abịanwu na be gị nwanne, a sị na igwe bụ ike. Mee Igbo day on your house, celebrate Igbo, all your identity nwanne. Ọkwanụ ngị maka a na-azọ ndụ. Kedu uru ọ bara gị na-celebrate somebody asị ya amụrụ na Jerusalem edition na a na-amụ mmadụ every year? That means so asị ndị a na-ekwu maka anyanwụ, they are talking about the sun. Kedu ihe ịma bụ Igbo? Igbo wụ ovario, that conception, ovary ka a na-ekwu maka ya. Ebe ahụ the sperm na-eje abanye, that conception ọwụ nyanwa ka ọ ya bụ Igbo, ọ na-agbụ agbụ. So ọwụ na ọmụsịa that first nwa ahụ ọ mụrụ na the conception the next month, because this is December a na-ekwu okwu, actually is February in Igbo calendar, or February. Then na March so na cross amụọna according to them, amụọna onye nzọpụta. So onye nzọpụta amụrụ not naturally by natural science ọ wụ na March, ọ wụ na December. You got to go. So but ha were this February, this conception time, tinye na December. Ị na-anya this their December or 12th month, because December will 10 days in Roman alphabet will 10. So this December is the 12th month, is February. Yes, February bụ Igbo day, ọ bụ the immaculate conception. Mgbe o furu, mgbe nwaanyị gbusiri ọkụkọ wee wepụtazie dat na akpọ ovario, dat na akpọ ovario, agbọ ya ha na-agbọ na-asụ ka ọkụ gbọrọgbọrọ, ya bụ Igbo ahụ. Ọ datin ga-abịazi bịa kpọrọzie disi mgbe ihe a ga-apụta, mgbe spam ga-apụta, ọ datin ga-akpọrọ ya that spam, the purest spam ahụ, which is ndị Nso Ala representary. Ọ data o vuru Igbo ga-akpọrọ gị, ọ Igbo ga-akpọrọ gị, ọ data Igbo ga-akpọrọzie gị gaba na paradise. You got to go. So that's why Nso Ala ji wụ fundamental of Igbo, because ọ dị nsọ and ihe o symbolize bụ agbụ ilu, ihe na-agbọ ilu. Ọ na-reject ihe ọbụla dị dirty, ọ na-reject every evil. Agbụ ilu Igbo will symbolize agbụ ilu. So that's what o ji eme before nwaanyị release that egg, that Igbo ahụ, ọ na-eme sure na o gburu ọkụkọ clean aha body. So ọ na-ede clean ihe na-agwụ na ya natural science. So if na Nso Ala bụ just ihe just na-ekwu no. So ọwụ na clean your body, ị gaghị egbu nwa ọkụ, ị gaghị egbu that, ị gaghị amụ nwa Igbo ahụ, that egg ahụ ị gaghị amụpụta nwa ya, and ọwụ na iwepụta ị gaghị amụ nwa. So ọwụ na ịdị ha so clean your body, Igbo agaghị akpọrọ gị, ala Igbo ga-ajụ gị ajụ. Ala Igbo na-eme repel, ala Igbo ga-ajụ gị ajụ. That is unstable ahụ ịdị. Ihe niile na-ebigharị aka bụ simple because ị bụrụ onye Nso Ala. Ị bụrụ onye Nso Ala, Igbo anabata gị, ị bụrụ nwa ya, ị pụọ ndụ. Mụ ibe, ọ ga-adịrị unu na mma. Ndị bụ ndị Nso Ala ọ ga-adịkwa ndị ahụ ndị Nso Ala na mma, mana ọ baghị uru na na-ekwu because nwanne ihe agwọ mụrụ ga-eto ogologo. Nsịkọ na ọ ga-adịrị gị na mma, mana ị bụghị onye Nso Ala, ọ baghị uru because ana m asịrị gị asị mma na ị ga-enweta ya because nwanne life bụ sayensị. Ịda na isonye ọ isoghi ya, ịda na iwe onye Nso Ala ịbụghị. Nsịkọ na ọ ga-adịrị gị na mma, mana mma na-asị ka nna asịrị gị. So ọ ka mma na ị batara na Nso Ala je pụọ ndụ. So ọ ga-adịrị ndị Nso Ala mma because unu nụrụ eziokwu, kwere n'eziokwu, jisie na ike ụmụ ibe ebe ọ bụla unu nọ. Ndị iro agaghị afọ unu, maka na onye iro fụ unu gbafuo. Onye iro fụ gị ọgbafuo, maka na isi na isi ira bụ n'elu ọnụ na mmadụ ka ibe ya. Isi na isi ira bụ n'elu ọnụ na mmadụ ka ibe ya. Onye iro fụ gị, enwe ihe a na-eti mgbe asị onye iro m fụrụ m kụja, onye iro fụrụ m kụja, ike ga-agwụ ndị asịrị. Ọ bụ ihe anyị na-ekwu maka ya. Ụmụ ibe, ndị na-achọ mkpụrụ nke afọ, ndị ọ na-eme n'isi, ndị ọ na-eme n'arụ, ndị ọ na-eme n'ọbara, n'ụdị dị iche iche nke ọ na-eme onye ọbụla, ndị ọ naghị ekwe arahụ ụra ncha ncha. Enwere egwu a na-agụ, abụ m ezi nwa n'ebe a, ụfọdụ na ụmụara m, ine okpu nke mkpu n'isi, ị ga-afụ ihe edere ya, kemgbe abụ ịhụnanya, ka abụọ bụ ịdị nwayọ, ka atọ bụ ome ihe ịhụnanya dịka nwa nke Chukwu.
ihe anyị na-eme bụ ihe ịhụnanya ọkwa ha love, ọkwa right and left, ọkwa the same thing wụ love bụ hate, mana ọ different degree change. Owe degree mere o ji wee bụrụ love, owe degree mere o ji wee bụrụ hate. That's why Igbo ji wee kpọọ ya ịfụ na anya, because ndị mmadụ aghọtara ya. Love means, that's why I say love hot, because love means hot and sweet. Ịfụ na anya, oh hot and sweet, nothing love a passion. Ndị a na-asị love, but no, asị ka ọ bụ. So me ihe nke ịhụnanya bụ na anyị nwa na onwe anyị nọ na high degree of the pain, so the pain na transform go into happiness. So ndị nọ na lower degree, their love will turn to hate. It's the same thing of opposite different degree. Chaka nji wee gwọrọ unu egwu anyị bụ ezi nwa na ebe a. Ụfọdụ unu mara anyị ine okpu nke ikpu n'isi, ị ga-afụ ihe dere ya. Nke mbụ bụ ikwu eziokwu, nke abụọ bụ ịdị nwayọọ, nke atọ bụ ome ihe ịhụnanya dịka nwa nke Chukwu. Nwa nke Chukwu na na-amụ ya n'ime isi ka Chukwu dị. Ebe a ka ọ dị. Si na a na-eji anya ama ọ kachara acha ụmụ ibe. Udo dịrị unu.